All right, welcome back. So we are going to listen to Nwa-Ada Achalugo, the fearless Achalugo, and this is a kind of reaction because she says something. She said so many things though, and this video you are going to enjoy it because I don't know if you have not watched it though, but if you have watched it, no problem. You can also just be here to rewatch it. Please make sure you like the video and of course subscribe to the channel. Let us know what you think about what you're about to do. And the message from Nwa-Ada Achalugo. Many of you know that she apologized to PM. In this video, she also apologized to Master Prophet. Don't worry, we are going to start very, very soon. I don't want to waste much time. Let me know how many of us that are here on the comment section. I think we have Oliver also. Oliver, I greet you. You are the first to join us. Ndewo. This is 1 minute to the video, to the live stream. And we have few people here. Okay. So, and I know many will join us as we move, as we progress. Please don't forget to like the video and subscribe to the channel. Peters Frank. I see Peters. Once it's 3 minutes, I will start playing the video because there's no time. Today is fundraising, so we don't need to waste much time. So once you join us, make sure you put your comment in this within first 3 minutes. And we have Chiamaka. Chiamaka, I see you. Chiamaka said, Dalo, one mother. Peter said, Kai TV. Ndewo to you. Oliver said, good evening. So we have a couple of people here, not so many yet. This is 2 minutes, so we're going to start once it's 3 minutes. We have another person here, Daniel. Okay, Don, not Daniel. Don. I know the other one he appears as email, so I can see the one I can pronounce is Don. So I don't know, the other one could be an email. I don't know email name. I know that we have okay, it's not Philip, Flinky, something like that. Flinky. Say good evening, Ogakai. Please, I hope I have not murdered your name. Is that your name? Is it just a nickname or your real name? And we have Namo the Lucky Palace. Good evening, sir. Masekai. Good evening to you, my brother. Nice to have you. All right, this is 3 minutes and 10 seconds. So we are going to start without wasting much time. Pay close attention, please. I'm up on live. I hope I am live, right? Actually, I'm up on live. And check it off, man. I'm up on live. Am I live? Julius, I see I'm you. live. Okay. There was Julius. I hope I am live. Am I live? Oh no, the show I'm not live. Am I live? Am I live? And I'm live. Am I live? Maggi chicken flavor with onions, celery, and turmeric. My game changer. All right, I think I need to adjust the video a little bit. Share the video, share. Continue sharing the video, share. Tusa. Amaliama, despite all odds,
Julia nine. Oh, ogene. Share the video, share. Makani mana budale sene nuwa wanna mo nese getilili gidi wanna mo no kwanu gweze kanju kanali mbamba kana balagwo eri lage ma bana wanna mo ne nuwa wanna mo waswanya ni namuna baluga balogo gondo na risige ha bagaleba baluga baliva kwa kuniva mwa Ochimo dengligli agaba nweli bobo gana taluli uno. Ochimo dengligli agaba nweli bobo geluli luno. Olamadi kandi bo bianulo numo na credo mandrina bogile bubu bia kanali. Mbana balago bia kanali. Obogu mande bia kanali o. Continue sharing this video. Share the video. Share. Don't be scared. Share. Oh, Dianimba. Oh, Dianimba. Oh, Dianimba. Lumazin Namdi Kanaka. Ageje, we made the net for Kokwatakwate fabricate your lies. Dish it out. Kokwatakwate fabricate. Oh, Dianimba. Oh, Dianimba. Oh, Dianimba. Oh, Madikendibo. Oh, Dianimba. Anina Yogi. Isi chubanye na yogi kineya ogonogondo kai na yo anyi na yogi onye nwanya anyi na yogi kineya ogonogondo kai na yo anyi na yogi onye nwanya anyi na yogi kineya ogonogondo kai na yo. Hey, Makodim Mandibo, Mubia France. Odima, good morning, good afternoon, good evening, everybody, depending on where you are joining me. Asinko Makamelich and every one of you. Mwakana Nwa-Ada Achalugo. Achalugo ne Nwa-Ada Boroja Chacha. Ada Mazin Nam Dikanu legit Ada. Onye ọbụla kpọọ m legit Ada Maazị Nnamdi Kanu undisputed Ada Maaka onye maaka obido ụwa n'isi wetego share m this video ndị ile agbaghalịbago mana ịgbaghalịcha you can never stop us. No only gossip na you go gossip no nwe ihe ọzọ ị ga-eme asịrị ka ị ga-akụ kwatakpata fabricate your lies dish it out ihe kwukwa akwụ na-eche gị ewarago Karago I see you I welcome Victoria, Victoria, I see you. Nice to have you. Victoria, one love. I swear, this girl, Madi want to know. This is one of the this video is in fact to me is the best of Achalugo in this recent time. That is, she's Spitfire. Let's continue. Just hear her. You Nwa-Ada amuslike trust nobody I see you ndewo odimma ka mgbapi ọsọ n'ụbọchị taa na atụfu oge ọbụla biko ịnabata ebe na-atụ salum this video share this video maka na ọ dị oke mkpa information reaching us now is that na barrister Aloyejimako na ndị otu ya ha nọ on their way ọ bụ na ha elubeghị now
to Kuje Hanweba to represent Mazi Nnamdi Kanu. Yes, they are requesting ka ego see her the law have violated the Ejiwe jail Mazi Nnamdi Kanu. We are still on that case. We are still on that matter. Anye kanonanyabu case. Anye kanonanyabu matter. Ewatago. They are doing the needful on ground. Why the vagabonds are on social media tarnishing the image of Mazi Nnamdi Kanu and his legal teams. Yes, non-entities. They are on the media. Anụmanụ na-ezogharị na Kuwait ọ nọkwa die na-ezogharị onwekwa nke ọma na-eme ihe ọ da after be ego agwana m unu. I don't want anybody to provoke me again. Agwago m unu. Ị na-alụta ego na diaspora, keep your money. The only person that is entitled inye ego bụ Mazi Nnamdi Kanu. Ọ bụrụ na Mazi Nnamdi Kanu call for fundraising, ị ga-anụ from 100 men. Yes, ị ga-anụ from them. You give them your money. Ọ ga-elu Mazi Nnamdi Kanu aka, a ga-eji wee mee the needful. But if ụmụ non-entity anụnwa, ụmụ vagabonds are on social media, crooks and wolves inside IPOB that refuse to quit, that refuse to go. In as much as that na Mazi Nnamdi Kanu asigo ha hapụ, ha kwechi tọkwa die. But biko kwụsị na inye ha ego. Onye ndu asigo hapụ, but ha kwechi ịpụ. Stop giving them money. Enyezine ha ego. Yes. Mazi Nnamdi Kanu enye goda wee si ndị akwakọlụ na alụsigo with them. They refused because of gịnị? Ego a na-enweta inside IPOB. Ịma na a lot of our people, they love Biafra. They want Biafra to come today, tomorrow. But these criminals inside IPOB, they refuse to go. Ha kwechiri maka ego. They want to continue to be scamming our own people. Mazi Nnamdi Kanu nyeli iwu wee sio na alụsigo with nda na achọzi ha onye ọbụla zaa afa nne ha kwechi na ha aga hapụ maka ịma na onye ri marụ ọnụ na-eri daze eriri na-aga kama ọnụ na-eri ga-akwụsị ọnụ na-eri bebe nwee ndidi ọ ihe ha na-eme today because na iri ego ndị nzama daze agbata eke ọmasta na ha kwechiri that na onwe ha na drag is the IPOB with Mazi Nnamdi Kanu. Today his legal teams, Mazi Nnamdi Kanu's lawyer, ha nọ na Kuje this time around. Right now as I'm talking to you people now, they are there standing tall for Mazi Nnamdi Kanu, demanding for the law Ejiwe jail Mazi Nnamdi Kanu. Mana people na-ezogharị na social media, they will never tell you nke na-ememe because onwezi ihe ha ma. Ha nọzina if we go here this idiot nọ na Kuwait na-agwa unu and after May 30th that Biafrans onye ọbụla amamu di Biafrans ọ na-agwa ụmụ anụmanụ ka ọ na-akpọ Biafrans. I don't even understand. Onye ọbụla get ready for war. Amamu ebe the war si apụta. I don't know where the war is coming out from. I don't know. Onwebeghị ụdịka lies. Onwebeghị ụdịka dazi akụkọ this nwa amadi nọ na Kuwait na-akọbere against Mazi Nnamdi Kanu and his people and his legal teams. If we are they are on social media doing nothing but to hang there na castigate na tarnish the image of Mazi Nnamdi Kanu. Today akwebuputago ihe niile na ezolo ihe nwanu eji maka we na disobey Mazi Nnamdi Kanu. Ị ga-asị na enubere, ị ga-asị na ifubero. O wee bụ na pictures Mazi Metusela ji no ake malu nnuma construct buputa na social media gwa people that na ihe abu moto na unu ọwụ Mazi Nnamdi Kanu zuru na Kenya na ebe all over the world. Imana ya ka ndị akọpiri save na ebugali azia ihe anụnwa ka eweli tarnish the image of Mazi Nnamdi Kanu. Metusela ridicule them. Ha buru those things na agagali. Onwe nke na enubero. Those things asị na akpọlogo cassette na ebuputa agụ video na egosi gị pictures na ị ga-agba ala. My people can jụọ m na unu agbaga ala. Unu agba n'ala ka unu agbabere ala. Unu agbaga ala. Akwa unu afugo those things. Unu afugo ka unu afubehie. Kpọọnụ ha XDOS. As in they are called X. Ha brugo X and they remain in the past. These people enwezi ihe ha past alo. Ha afugo na aka the games wee na-aga. Half go how everywhere si we dinner well arranged. Okono for our 100 men, okono for akolo ha, ono for ka ha si put things in place. Abi okono na afia. Echokwa no na anim na afia o. Okono na afia bi. O to kwesiri isi we di. O ihe halu we hanye Chike doziem n'aka mokapu. O we ka nworu. Anyway, what did you expect from a Maggi seller? Oh, the struggle halo hanye Chike doziem n'aka. Chike doziem
This girl. Why this girl? I'll go to the radio station before. What do you expect from Maggie? What do you expect from Maggie? Okay, let's go back, please. Wara Bright, I see you. Way. Bro Kai, good evening to you. It's Bombado. I'm name of ma. Negenti. This Nina suffer from madness in your leader. Go happen, but stop giving them money. Yes, Mazin Namdi Kanye God that we're seeing that Kwakolo Naba na Lucigo with them. They na Gagali. Onwen Kene Nubero. Those things are sent Achalugo cassettes. Nebu Butagu video. Nego sigu pictures. Nega Wala. My people can drum on Bagala. Una Banala Konuna Baberala. Una Bagala. Akwana fugo those things. Una fuge kanona fube here. One ha XDOS. They as in they are called X. Habrugo X, and they remain in the past. These people when we ha past alo. Ha fugo na ka the games we na aga. Ha fugo as in ha fugo how everywhere si we dinner well arranged. Akwana for our 100 men. Akwana for akolo ha. Ono for ka ha si put things in place. Abi akwana na afia. Achoka no na nim na afia o. Akwana na afia abi. O to kwesiri isi we di. Oyi ha halu we hanye Chike doziem naka mokapu. NwaOru. Anyway, what did you expect from a Maggie seller? The struggle halo hanye Chike doziem naka. Chike doziem we to struggle la ni. Wori e na dance na elelu Maggie, na chugalele nwanyi na agbalara banko, na agbu iche na Peter Frank, Mazekai, I swear I am lost in the middle of the I am lost in the middle of this of the sea. This lady is seriously an orator. She diverse just like me. No retreat, no surrender. But what are kaja? I swear that you can manifest as better dodge, you know. This girl Paragaga, all the history go working on. I am telling you. But PM pillar to God. I come about PM war. Man, I watch a PM check back. Man, if Roma can like imagine this woman like she decided to talk to Ogenkere. Imagine what would happen. Like open on my fireman, Ogenkere, for example. Most of this that Ogenkere men social media. I swear this girl Oga Robi Shigi. Oga go to wed. Anyway, let's move forward. Switzerland. I Chike does them today. Look at the IPOB today. The IPOB Achalugo no back. Anya Achalugo no. And we never knew that Nihenda Jiwene Menzuzo Haneme had you actually destroyed the media. Well, as I see everybody recruit someone yogri. Nia Jemebu, Kewe Tanish the image of Mazin Namdekan. Kewe pull down the struggle. Kamazin Namdekan were frustrated. We never knew that Nanda the envious of Mazin Namdekan all this while. Anyamade ni ihe niile that's Kamazin Namdekan na kuje where Chike doziem na ndotie appoint na nda anu wabu no as in na ha na plan on how to destroy Mazin Namdekan. Okwefu in this life abu na na akpota maid na akpota help na akpota nwa boy sa anya gu mmiri. In whatsoever that you are doing in this life, be very, very careful. Mupa anya ge because na nkete ikpotalo apota age. Because see how about the real definition of unkita mmadu kwatalete. Chinasa wola anyi from Kuwait. When we had that guy he had nothing when he joined IPOB. He joined IPOB out of anger, out of hunger. I mean, Chinasa wola na Kuwait. He joined IPOB out of hunger. Agu Julialo or when we put any my IPOB Bessalmazin Namdekan akwa ewe nabate we nyebi Chinasa we lijutua for we kutume we sini pull Mazin Namdekan down okaliamma. I want to tell you people today that now nobody can pull Mazin Namdekan down. All this while I have been away. I'm not Romia. I have been going from one business trip to another, you know. But we go now, yeah, that's a year we go. And here we go now, no, but it is Mazin Namdekan or Mazin Namdekan. Whether you like it or not, I don't want to know how you. And let me make this warning.
Ekweme, listen to me. I will advise you. Ekweme, bulile ngadagi. Ima na emara ekwu okwu. Ekweme, bulile ngadagu. Wepu ọnụ from Maazị Nnamdi Kanu's matter. Maazị Nnamdi Kanu amara onye ebo. Ọ bụrụ na o nwere ala na-agba gị na agbụrụ gị. Ọ bụrụ na o nwere ala ị na-awi, that's na ị na-suffer from madness in your lineage. Ebutekwa n'ebe IPOB na gakwa ha sit that na one rọ gị. Ekweme, as in most especially you. Abụkwa that na onwe ihe na-eme gị, that's as in you lose go your sense, ma ọ bụ na ile ngada gị na-enye gị nsogbu ịma na ile ga-akpabighị ọfụma. Ọ bụ na ile ngada na-emetụ your brain, I will advise you go and get help. Ịnọ na Poland ka Holland jee. Mana nke bụ eziokwu ndị Chukwu dị mba that guy ya na-akpọ ya bụ somebody coordinator na in Italy. Ọ na-ekwu okwu ka owe ili ya wee issue the Maazị ka nkwo Maazị the Maazị ige ya ị ga-ama na owe ile ngara truly mana this guy mba ọ dị observant. Let's continue. That is Peter Frank. I see you. I see you. Neke Gwenti, he will. I say, he catch meet this girl. Oh, God, why you gonna my walking middle pot? I'm telling you. That place, he went to help. Keep Maazị Nnamdi Kanu's name out of your mouth. Maazị Nnamdi Kanu is not the reason why you failed in life. Ekweme, I am talking to you, Monwegi. Ekweme, keep away from Maazị Nnamdi Kanu's matter. That's now one wrong. Keep off. And from your comments na page Nwa-Ada Njideka na Canada. Yes, that's not true. We are no wow. We not say that. We not say that the boat did not contain him or her. I saw your comments there. Ebi ikpu Maazị Nnamdi Kanu n'ọnụ. Si na Maazị Nnamdi Kanu devil. Ekweme, I will not give you this warning again. Ọ bụrụ na ala na-agba gị na-agba your generation. Wila ala si n'ebe Maazị Nnamdi Kanu nọ pụọ. I will not warn you again maka m ibupụta gị. I will not warn you again. Ma warn zigo ọzọ. Ihe a ga-abụ the last warning that I am giving to you today. Keep off. Ihe gbasara IPOB, keep off. Jee chụwa ego, na ịkpatabere ego. Ekweme, go and make money. Maazị Nnamdi Kanu abụ the reason why you failed. He is not the reason why iji wee na-eme nzuzu. A full of the at 60 or 55. Ekweme, don't let me open your chapter. Mmepe your man dege. If I open your chapter, a man like him. Keep off. So, my people, on Fugo now, they are no longer talking about Maazị Nnamdi Kanu. They no longer have what to say. Onwezi nke fụrụ na agbala egwu na page nke fụrụ na repost ụmụ achịkọta ekwu ọnụ things ha na post gasị na social media. Akwa ifu gị agwa m na asịrị ga last for a while. Asịrị, that's a gossip. Gossip will only last for Andy. If you are commenting here today, be warned. Don't comment what I will not like because I don't want to care about June after July. If you are commenting here, respect yourself. Just make sure that's Achalugo respect rule. If you comment anyhow, today. Because keep it. I'm going page today. You're going to, this is just 17 minutes. How many fuck up go through to go? Within 17 minutes. Oh boy. You go check, you get check your go off, man. This girl walk. You can check out. Whoa. What? Please don't tell me this. It will be different. 17 minutes. Don't worry. Video kakanko. Don't worry. These people, as they are Google Hanonu, notice. A lot of people are celebrate every now and then. So many of them now are turning back at their ex-DOS. Onye abuna na face is the front na half go nke be eziokwu. So many of them now on media as in ha agbagalizi onwe emekata kwuo na dimpa bini apụta kwuo na ekwubo okwu afu mi ile dimpa bini na ataga yesterday. After who killed Ikechukwu Ugwuoha? Chinasa NwaOru killed Ikechukwu Ugwuoha. Chinasa NwaOru pụta bịa ṅụli iyi igburu Ikechukwu ka na igburu Ikechukwu. Chinasa anụrụ m ihe ị na-eme ọ na-abụ onye challenge onye kwuo maka onye mere expose ịchụgharịba the person ka igbuo. Chinasa, I am challenging you today to bring it on. Mmegi ihe mmecha gị ihe kwefo gị. Chinasa, I am challenging you today. Ịmala otu ahụ isi egbu ọdasị bịa gbuo m. Chinasa NwaOru, I am calling on you
That same way you have been killing Biafrans, so you quit Pinuaya, Biapinuam Camego Tate. Biaki Pinuan Chinasa, I'm calling on you. Anu Mukisia Wusi so Mazibo. Anu Motisia Wu Biafrans. Ikechuku complained. So many of you know the voice notes Ikechukwabi. After that complaint, Chinasa because Chinasa was insecure. That na Ikechukwu game exposed. Chinasa NwaOru the person that killed Ikechukwu Ubuoha. Chinasa NwaOru the person that killed Mazi Ikechukwu Ubuoha late. Nyawa Wulie. He cannot deny it. Chinasa has been Otuakocholi webu one konso. Chikwa don't want konso. Chinasa NwaOru ebuchage. Obeli here follow. Mazi Prince Darlington rescued that guy from being killed by Chinasa NwaOru. Otuaka Chinasa si ebusi so Mazi Igbo. Joanu Chinasa mocholi igbo one konso kwa mocholi igwe. Chinasa NwaOru gene ki choli ime one konso. Chikwa don't want konso. Okwa igbuchago otu esi egbu mmadụ okwa Prince Darlington okwa ya mere intervene okwa Prince Darlington rescue that guy from your hands. Chinasa ino na Kuwait na ezogali maka the people in egbusi melu iji. Okay, somebody's asking that is Oyeka Chris is asking who is this lady in IPOB, one of the media warrior of IPOB. Fearless Achalugo, that is the phone as na Facebook. Fearless. And Terrorist is fearless. This video, honestly, that is one of the her best video I personally have ever watched. People do talk about her, I don't follow her those days. But of late, I have no other choice than to know more about her. Especially after apologizing to PM. But honestly, PM is very, very strong because she unleashed anger, the same anger on PM, yet she couldn't succeed. But they call Oman because Oman did US very, very well. If on a wagon and go and verify, most of them, if not all of them, are true. Because I've seen there's a recent video of Canada Kano saying the same thing. Guess who came out to defend that is not Chinasa NwaOru? Of course, I played that video I think 2 or 3 days ago. 2 or 3 days ago. You know, we do play a lot of video here, so I can't even remember the date. But for her to repeat it again here says a lot. In 1 week, in less than 1 week, Chinasa NwaOru name has been on everybody's lips. Everybody's lips. Then Canada Kano video of Canada Kano, I don't know when he made that video, surfaced again. Okay, that Chinasa NwaOru killed that somebody and all that. So I remember when that man died, they said Nigerian army, Nigerian security. Our people are dying. Rest in peace, rest on my comrade. Now the insiders are not telling you what happened to that guy. If not this video, then someone like me, I don't even know that the guy raised an alarm on a voice note that his life maybe he said something that will implicate Muhammad Abbas. And that is why they are saying that after making that audio, then the man was attacked by armed men and by him in Nigeria. Now listen. Where you go see your face. Ichi wachi put a video with you hugi. Chinasa, pusi our people na Biafra land. Hapo Mazin Nnamdi Kanaka. Mazin Nnamdi Kan is not the reason why you are a killer. Mazin Nnamdi Kan never send you to go and be killing Biafrans. Chinasa NwaOru melo nwege bere. Ina from pillar to post. You know busisi them but I will be your end. Chinasa mmechagi ihe. Okwefoge. I am challenging you today. Chinasa it was on negi. It was on week wogi. Come out and face me. Chinasa, I am challenging you. If you run negi, it was on everything you represent. Chinasa, I am challenging you. I am challenging you. Come out, bring it on. If you dare me, a mother's not my father momo. Ijide Biafrans ni ebusese ibata n'ime IPOB well IPOB hirisi woli na emo otono na ebutelo IPOB bad name. How dare you onye duligo ogbugbu na ebusese people. Mazin Nnamdi Kanu osigugbu e Biafrans ine wetelo Mazin Nnamdi Kanu that's na people died because of Biafra alaka na awe kete gbagbo ukwu ego. That is you are mad. You are running mad.
In Apuala, each the name of Mazin Namdekanu, Nebusisi Biafrans. Each because of name of Mazin Namdekanu, Nebusisi Biafrans. He checked that Nanyamaro. Now, this is another confession. Remember, the same people constantly reminding the whole world that even the man that he's calling, he's number one pushing, like something said here. Somebody said the names she is calling are the ones who pushed her out, who pushed her to attack Mazi Samonekpa and still pushing many people today. All this you are hearing today, is it like Eboko may come out later? Maybe tomorrow he may come out and begin to expose those that are pushing him to say all he said. And this lady also called Eboko out in this video. She called Eboko out also. Because as Neboyo Komomeno, because this thing goes hand in hand. You don't just drag one and leave the other one. No. For you to have a mad person around you, people that know how to treat mad people will always live close to you also as well. Because you can't see a mad person without somebody who knows how to control that madness. It's either by using force or tare or chain. Chinasa the killer. Chinasa NwaOru, stop killing Biafrans. Stop killing Undibo. Chinasa NwaOru, you are a killer. You are a killer. Chinasa, come out with your face. Behind me video. Chinasa, Ibo Mado, Obuara Obara. You are a killer. Come out, come and challenge me. I'm on a business trip. Come on, Yolanyu. I went for business trip. Chinasa NwaOru, okay forget. Mechagi he. It does a gas and on. And I'm challenge you today. Putilo, come outside. Hapo Mazen Namdi Kanaka, come and face me. In a one on an Achalugo. In a does in a Jomakam on Bukwegu. Chinasa singu wala zelum mili onyasere. Gossiper, you are a killer. In a woo people na bara. Chinasa sina kuweti pota. Sina your hiding place pota. Stop hiding. Hide the devil. In a zogali, jida the name of Mazen Namdi Kanana Tanish. That's if Epotani Lobu ni moya juya nebu. You are a killer. Chukupo Quagoko, Epotena Kusosasre. And I see everywhere. If Repota said this, Repota Ichanayama Henalo. We know you. Chinasa Buzino Mazi, Boni Bujone. Chinasa Sepuaka Nanja Droma. Oto Akisi where you use Ejima. You have been using Ejima. Pota today na go. You use one yogri. Ketani share the image of Mazi okay foreign. Chinasa, you not a killer. Chinasa ndani ni apart from Ejima in a use. Omazi in a use wele people ebeka hano now. Now, the Ejima is the guy that you remember the video that I normally play? The one they captured some time ago and asked Ejima who is your sponsor. He said Chinasa NwaOru. They asked me, where is Chinasa? He said he lives in our blood. He's in our blood. You know, you remember that video where he pronounced it somehow, remember? That video that he said, I have it here, but I don't have time to play it now because I'm trying to cover up to run this video without delay. You understand? That's why I even allow Achalugo to say, to talk longer than normal, but because I want to manage the time that we have so that everything will not crash together. So please, hear Achalugo again. That is a Ejima that she's talking about. That Ejima in the Dead Man Squad. Kebe hano nkeme ko mega expose igbuo ya nkeme ko mega expose igbuo ya Chinasa Mazi ni igburu that you are a killer ibu ogbu mmado ị na-ebutelo IPOB afojo welu ESN now that's my cover up ESN ada egbu mmado they are not killers. Chinasa, you are a killer. Chinasa, stop killing Biafrans. Stop igbu Mazi Igbo egbuzina Mazi Igbo. Okay, Mili Chukwu Oko, Ketepa Lachaganya for telling me to stop. Chukwu, I told you, never you. Don't even come here to tell me to stop. Don't dare me. You respect your wego. Because I am not in that mood. Chinasa nebusisi our people and ask him take it easy. Chinasa, you not a killer. What happened to Ikechukwu Guoha? Onye bulie. Chinasa ko onye buli Ikechukwu. Kedi ihe melu Mazi Ikechukwu ji we kposo Mazi jewe obodo ijije echikọrọ ụmụ nke gị ọkụkọ kpekwa akwa ọbọsọ that is ọbọsọ akwa ọkụkọ nke ọzọ
Chinasa, you are a killer. Ibu egbu mmadụ Chinasa. Chinasa, ị na-egbu people, you are a killer. Chinasa NwaOru, you are a killer. Chinasa NwaOru, you are a killer. Ibu a killer. You know, people will have farmers in Nnamdi Kanu no koto. When you go but CJ Gudoro, know that farmers in Nnamdi Kanu gburu mmadụ. Ijiri IPOB na cover onwe go up. Onwu ga-egbu gị. Ọkwagi mmecha gị ihe. Ịma na onye kwuo pime epinyo other person bịa pinyom. Bịa ka epinyom ka onwu gbuo gị. Anụmanụ nwụrụ anwụ. Ị na-atanish image of Mazi Oke foreign. Ịtụtụrụ ya kpụrụ n'anụ. Je send nwa nwaanyị ogiri. Onwe ihe na ha alụ. Onwe that's good and smooth job. Go bụ guy na onwe ya. Anybody lulugu nso, it's chalk igbuo the person. Actually make expose it chalk igbuo mmadụ. Chinasa, you are a killer. Pụta bịa gwa ụmụ we ihe melụ Maazị Ikechukwu. With ndozi igburu gịnị mee ha? Kedu ihe melụ Maazị Ikechukwu ugbu a onye egbulie? Akpọpụtalụ dim abini yesterday ọpụta na-eme na Maazị Nnamdi Kanu siblings that the one that idiot, that bastard, that vagabond na amara ihe no that's na ama ha kani from Akekpe. Dim abini gịnị ka ọma? Dim abini, let me tell you, you are a nobody in this struggle. Akwa ifo oge, don't worry. Akwa ifo mụ na ga-enwe one-on-one issue. That's ị ga-ekwete. Mmecha gị ihe ọkwago bụ dim abini. Ana m ede gị ede. I will never spare you. Get here ready. As an able mafian. Achọrọ m ịfụ that you are mafian. Achọrọ m ịfụ your level. Mmecha gị ihe ị ga-ekwete. Ọkwagi ị na-awụghalị, ị na-ezoghalị n'etalo. Bata Biafra land nata. Ịbata ese nne natago mme gị ihe. That's mme gị ihe nwụọ. Mme gị ihe achọ ga-achọ. Ọkwago bụ dim abini. Don't worry. Ị pụta na-akụ ihe na-enwerọ. Asọkọsọ with ile doka ewu. Anụmanụ na-anwara ekwu okwu. Vagabond na-anwara ekwu okwu. Ị na-alaghalị ile. What did you know about IPOB? Onwe ihe ịma about IPOB? Did you know anything about IPOB? Onwe ofu mgbuli ihe ịma? Kemgbe ije na the struggle, ị na-apụta bịa ekwu okwu, ebule mmụọ gị, emepụta gị nwa bụ ogiri na-awa n'afa. Emepụta gị bido ịwa n'afa. Ibido na-awa n'afa, ị na-alaghalị ile na ụmụnne Maazị Nnamdi Kanu si je jụọ ha si na eyi ha kwuru maka Maazị Ikechukwu ugwu ha na ha agburie na ha emelụ nke a na ha emelụ nke ọzọ. Ị na-akọtọgharị na-asọtọ ọnụ. Because somebody record this video, because screen record this video, because amamu on abu mecha video post so Facebook delete amam manko bidoro offer on my page. Please, I still want to be listening to this video. If you can screen record this video for me, please do that. Because screen record walomia obu na mecha video ma frokwe ko unu send me, I have to post it. Me opinion on my page. No swe nwere onu. Who the heck is Chinasa NwaOru? Na anu ma no kpoputara. Eche nunu nwe media. Gịnịzi ka dimkpa bini pụtara ime na social media? Italian National Coordinator asụ na column. Gị ka pụtara ime na media? Ọnụ aka azụ na aka. Ha! Mmechi ụlọ ihe unu ga-agwa ọsọ. Unu tụtụrụ Maazị Nnamdi Kanu. Na omelụ nka na omelụ nke ọzọ. Maazị Nnamdi Kanu. N'enu dimkpa bini na-eme Maazị Ikechukwu ogwu ọha his data ihe anụnwa analyze. N'enu dimkpa bini. N'enu dimkpa bini na ama ha aka from Akekpe. Anụmanụ na-ala di. Ọkwa iko dị na nwoke. Ozu nwụrụ anwụ na-akwa iko jide female ekuke destroy ya. Nya pụtara ikwu okwu. Ịpụta ịkọ inyo ị na-adazi ị na-abịa ịgwa anyị onye gburu. Achalugo, there is a guy called Ebekwedika. Happy idiot ahụ. Hapụ data anụmanụ nya meghaleba. Ụbọchị mma fu message again na my page chukwu abụọ ya ọnụ. Nya tampa send ya WhatsApp message again ka Chineke kpọọ ya ọkụ. Ọ dị ka isi adịrị ya mma. Nya try ya next time. Nya weba ala. Simon ekpa na awụ ya ala. Simon dị better than him. Ebekwedika ị like ya jeenu jana. Simon ifu hazo Simon ekpa anya ala ka ị na-awe. Ewichala ije zuo ike ihe niile na-akọ aba Simon bụ asị. Go and rest, stop gossiping. Pụta gosi ihu gị bịa mebe video. Ezogarizi n'onda fake account na ala ada agba gị. Na ịda awụ ya ala na-akpọ gị Ebekuo ikpu akwụna. Ebekuo anụmanụ. Ozu nwụrụ anwụ na-aga ije. Afọ mbago next time chukwu akpọ gị ọkụ. Come on, get out. Mma afụgo na my DM again eme ngalụ. Try ya. Ị na-awụ ya la Simon ekpa bụ your problem. Gị ka Simon mee gị. Simon ọtabiri omeji gị na-apụ ala. Gịnị ka o mee gị? Dazi ibe egwu.
You remember Simon does get Simon Megi. Did you know Simon before? Have you people met before? In a Bugatti fake propaganda, in a Bugatti video. That video will go and revenge. Stop disturbing me. I am not the person that brought you into this world. Because go and do the needful. Leave me alone. Get out from my page. Go and bring out your wife to fight for you. Don't dare. Next time send the message on my page. Share the video because it's Nwa-Ada, keep up the good work. Yes, Mas Benjamin Umadubug. We are on the matter. Dim Abininya, Kobia made damage control. Now, Chinasa Burumazi Kechukuguaha. While in everybody, all the whole area, evidence in age. Chinasa NwaOru Burumazi Kechukuguaha. He is the killer behind all these people in Fulani Busisi. Onyo Buolo, that's Ozoku, that idiot in Kuwait. That vagabond in Kuwait is a killer. You're right. Oni Zogale. Na Migali, Ocha Kosi, we don't tell my location. Chabe Benno, Kobia Wom, Apotatimora, say, hey, now man demela Achalugo assassinate, and Ebona Achalugo, Nachalugo Jukwe, and one more idiota. Only a purely underground. Geniko Mebero. Odazi, Osieri, Ojina another person, Bia, or use one done a use. Ocha Kosi, where she matter the location of Prince Darlington. Ekwensunran ina migale ina robara Mazen Nnamdi Kanu ekwene si na IPOB po ikwechiri Chigumelu gebe akwese that na Mazen Nnamdi Kanu cannot threaten you. Don't worry. Ihe ji asusu onu abo maka na ono n'aka ndị ilo. On a normal ground Mazen Nnamdi Kanu no n'ilo that's okwu he gbagha ya dimkpa your size ga nwagide go ole danwo. That's that is aga fogi ko onugbu. Ibata na IPOB e gwasiri. Ina akụghali asịrị nya mere ji wee maintain nwe onwe gị ino ya na Kuwait na amịghali every now and then ino na social media ị na-achọ ego ndị IPOB ọnwụ gburu gị chukwu bụrụ gị ọnụ ị na-achọ ego ndị IPOB echiri gị aka na korota echiri gị aka na ilo ịma nrụ ọrụ ị gaghị emeke nwu your own money chukwu na-agwa gị ọkụ anụmanụ nwụrụ anwụ nke aka na-akpọ one man squad. Achalugo one man squad. But here I can last one okay, I think yeah. And Ochene did like this. Last but actually think that Nana on a level Achalugo. You want to go? That now. Dear friends, nobody stop giving them money. Stop giving Chinasa and NwaOru your money. DOS, they are X. They are no more in IPOB. All those cowards sign up what DOS. They are out of the struggle. Stop taking order from them. After this thing, Chike doziem. Chukwa ha he kpogoko. Chike doziem. Onwa ha he buge bobo na ino. Ketepa ha he gbadigi ile anywhere you are. Chike doziem. Chineke ha he bugo onu ebe obo na ino ta. Ketepa gbago gbada amagi na ele na Switzerland. Chukwu buogonu buada amagi na ele na Switzerland anụmanụ nwụrụ anwụ. Na IPOB ahapụrụ gị ihe mere achieve bụ how to construct a memo ịpụta ide jargons bupụta Chukwu kpọkwa agha ọkụ for suspending ezigbo ụmụ Chineke. Chukwu kpọkwa agha ọkụ for expelling ezigbote ụmụ Chineke. Ọnwụ bukwe gị for expelling ezigbote ụmụ Chineke. Anụ ọfịa. Kedu na mgbe onye ndu na-ebido IPOB? Where were you? Ino ebe. Kedu ebe ijelu ozu nwụrụ anwụ ebe ka ị nọ? Kedu ebe ị gara anụ mpama? Ọdanikpo nnụnụ gbata nza. Ịpụta na IPOB imere anyị wọnọbi ketekpa gbokpọkwa agha anya. Ị na-abịa imere anyị wọnọbi. Ke ndị na-anwachalụ for? Who are you? How dare you? Who made you? Who made you iji wee pụta na-edegharị memo Chineke na-akpọ gị ọkụ? Maazị Nnamdi Kanu ikwu ahụọ Chukwu bụrụ gị ọnụ. Ị na-achalenji Maazị Nnamdi, how dare you? Ọmaka na agbara ọnụ nkịtị. Ịpụta na asụsụ. If you take him at this high speed, at this high voltage for 33 minutes. No be if I blow a woman, like at this high voltage for 30 something minutes. Say counting. That's very easy. I can't work no the niche. Oye the niche, they get it. Ọnụ. Ị na-issue memo. Ị na-ebupụtara anyị memo Chukwu kpọrọ gị ọkụ anya ka iji wee feluo in IPOB ihe anụnwa activities. I wee feluo na amịgharị everywhere.
Chineke na abụọ na ị na-edelu nne na nna gị memo. Chukwu kwọrọ gị ọkụ. Ode memo ọtọji. Ozu nwụrụ anwụ. The issue different between her and Lazuba. What she is saying, she's hitting the point. She can prove it. She has been with them. She understands what they're doing. Do you understand? Lazuba is just running propaganda. Lazuba is the opposite of Achalugo. If you want to look at people that are like Lazuba, you look at just one of the example. This guy called the one called Lion Man, in Brazil, a brother to Chinasa. These are people that you can look at and say, okay, this is Lazuba in a female form, in a male form, but he may not be as loud as Lazuba. But when you look at how his own story, Otose presents some of the things on it, you find out that something that is not verifiable. You know what I mean? Like Kokulofo, the man is spending 20-something million naira. 20-something million naira every month, every week, just to water ground in Sokoto to make Fulani youths to see him as a good person. So that kind of thing. If not just his own wish, like you may wish that Biafra will, let's assume that you wish now that Biafra will come before end of this month. Instead of you to say, I pray and I hope that Biafra will come before the end of this month, you now turn it like a prophecy. Thus says the Lord, that you see Biafra coming. So you see, it's not the same thing. The presentation, we just that's what they call misrepresentation of something. Lying with something that you ordinarily wouldn't have tried to lie with that. People that are sensible, that can articulate, that can reason, that can even research, are listening to you. So how do you want them to see you? Achalugo has been with them. She know them. She understand them. She understand. Listen, she did not just know them now. Let's not pretend. Let us not pretend that she just realized that this was lying. No, all of them, including Methuselah. But why they kept quiet so long? Because they felt like, let us maintain, as long as it's like Abbas Simon, no problem. Let's just maintain. Let's pretend that we don't see those things. But people that are pushing them, like Sonny said, they thought that they have conquered them mentally and every other, mentally and otherwise. They don't know that they still have some doors, some loophole for them to realize, to regain their strength. These Mumu people decide to use the same tactics they use on PM, on mass Namadogan, and that triggered a lot of signals in their sense of reason. They have to, retract and begin to regain themselves, the original self. And they're not bashing them. How many? Few people, but they are bashing DOS like never before. And they're not finding it easy. I watched an interview of Patrick Ikem bragging on how they're going to deal with Mazamakan. The Mazamakan forgot that the same media warrior that he himself trained, they are still intact. That they're going to do this and do that. Mazamakan have not even coughed on them. Yet, they are nowhere to refer. They are shivering. They have to run to Nekachimese for an assistance in the space of a couple of weeks. So, is that how to have people that are in the USB government with PPM are not actually out to venture into this argument much? Why? Because Methuselah and their group are not even helping matter, because they are still personally. If you ask me to define who they are, and I can't even define, because sometimes they talk as if they have repented. Sometimes they talk as if they are confused. So, but for me, anybody that bashing on DOS of Chike Dozie Chinasa NwaOru, you are my friend, because they said the enemy of an enemy to my enemy is my friend. If as long as you, because these people have never done anything good, not just because what they did to PM, but the manner of pretending that they are for good, whereas they are not, is to me is height of it all. And I hate it when you're attacking the innocent. I hate it
when you're attacking someone that obviously doing something very, very peaceful, very, very good. This allegation of PM, that PM is buying people, he piping our land, second PM. Nanto to PM do some money, but if you could ribs, yeah. Now, next, I can't even walk. Oh, yeah, get another, but I can't do that. No, Simon, pass boys. That kind of thing, it sounds to me like when they said that, Boboe, na Bible. You know what? Bobo Jesus. No, a criminal. She forgive all this sinner and Boboe can obey. How can I be a party to that? Then tomorrow I will say that, oh, I have not supported anything evil. When I know that this one is evil, it is obvious now. In Kenya, I'm not teacher. My friend, I know go support them. They get it. In a big your generation's memo. How dare you eat the memo? In our we are memo. Or memo can't say go bateba biade. I go be a memo in IPOB on your shi. Achipotatirono nime IPOB kono biana ezuoshi na as a last squander people's money unu na-etuma as Nnamdi Kanohi ozuru ego n'ụnụ ụmụ anụmanụ nwụrụ anwụ. Where were you before IPOB? Ka ebe nọ ebe ka unu nọ ndị ala unu nọ where ka ebe unu nọ before the ihe na IPOB? Egwem, you are right, yo. To me she's a saint. Ka ebe unu nọ na-agbali iche na mmadụ bụ egwu na-eghati age ịtọ ha Maazị Nnamdi Kanu atọ na-eke ede ka onwe ihe ịpasịtalụ ịcheta ha aka ịma ha aka ni from aka ekpe ịma ha that na-ekwesịrị inweta Biafra. Then Maazị Nnamdi Kanu ebido ala Biafra ebido iwe ụnụ. Maazị Nnamdi Kanu start ya IPOB movement ala restore Biafra wee webe ụnụ chi unu wee fo unu wee mmadụ dị needful ụmụ anụmanụ nwụrụ anwụ. Umu chole bụ more Catholic than the Pope. Ndoshi because of ego ndị nzama ndị agbata eke ndoshi. When Samanekpa was saying this, I disagreed with him. That young guy the right all this while. I never knew that na Samanekpa the pure, not the right. Uno putana blackmail on alle people. Nenu Chinasa na egbu mmadụ. Chikedoziem, let today be the first and the any memo from you on Webu. Nka recent video mechanic get na no open all your other apology before that she cannot do it now. This is the recent drop. Ogi, otake na apwala that's the way fear. Any memo from you chukwu abuo go no. Isi adroge mma. Ina eme nzuzu. Onwe ihe na-eme gi. Ina apwala as in Keda for Zeda me, only I go it does it Talapuko Kezegide. I'm Pamam. I said about Talago Kezi, I didn't attack with a chaman. On a jam, is a Gizayo. You forget you. On you go where's who over time gets here. Who go where's who go over time, and I put an IPOB Melania 1 or B. On your Zuzum. Just imagine this woman, now tarnish the image of a man that fund IPOB single-handedly. Without no wife or no. That vagabond on our own. I'm a best doctor that are Daka. Oh, you're not looking for chicken, madam. I'm not going to lie to skip somehow. Please, Azi, Osieli, or another person, Bia, or use one done a use, or check also where she matter the location of Prince Darlington. It went soon round in a megale in a robber. Maazị Nnamdi Kanu ekwene si na IPOB pụọ ikwechiri. Chigumelu gebe. Okwe say that Maazị Nnamdi Kanu cannot threaten you. Don't worry. Ihe ji asụsụ ọnụ abụ maka na ọ nọ n'aka ndị ilo. Don't worry. Okay, normal grand Maazị Nnamdi Kanu nọ n'ilo. That's okwu he gbagha ya. Dim by your size ga nwagide go ole danwo. That is aga fogi ko onugbu. Ibata na IPOB e wasịrị. Ina akụghali asịrị. Nya mere iji we maintain nwe onwe gị. Ina na Kuwait na amịghali every now and then ino na social media. Ina achọ ego ndị IPOB ọnwụ gburu gị. Chukwu bụrụ gị ọnụ. Ina achọ ego ndị IPOB echi ga aka na korota.
Echi ga aka na ire ma nglu nwolu. Ị gaghị make your own money. Chukwu na agwa gị ọkụ. Anụmanụ nwụrụ anwụ. Biafrans, nobody stop giving them money. Stop giving Chinasa NwaOru your money. DOS, they are X. They are no more in IPOB. All those cowards sign up with DOS. They are out of the struggle. Stop taking order from them. After my distance, bia Chike doziem. Chukwu aha he kpọrọ ọkụ. Chike doziem. Ọnwa aha he igbuge ebe ọbụla ị nọ. Ketekpa aha he gbari gị ile anywhere you are. Chike doziem. Chineke aha he bụrụ ọnụ ebe ọbụla ị nọ taa. Ketekpa gba agụ gbada ama gị na-ele na Switzerland. When I'm joking, when I get this in now what this video, if I ask you to mention how many people that this lady just, how many people that she dragged in a couple of, how many minutes now? In 33 minutes. This is just 33. Because I drag it back, you know. If I go further to where she was, I think it may be close to 39 thereabouts. Now, if I ask you now to mention how many people that she have mentioned in this video, in this couple of minutes, I don't think you get it. I don't think. If you can have talent, why Kaja when it comes to this kind of saga? Oh, Kaja, give her credit to. There is. Who Buono, Boda Magine, na Switzerland, Manu. Ne IPOB apology. He will achieve how to construct a memo. E put the dead jargons, Buputa, Chuku Power for suspending Ezubu Muchineke. Chuku for expelling Ezbotu Muchineke. Omu Bupegi for expelling Ezbotu Muchineke. Amofia. Kebi na mboyendu nebido IPOB. Where were you? In a bay. Kedebi jelozum round ebe ke no. Kedebi gara anu mpama. Odani kponu no gbatanza. Iputa na IPOB mele anyi one bi ketepa gbokwa ara anya. Ina bi mele anyi one bi. Kendi na nwachalo for. Who are you? How dare you? Who made you? Who made you iji weputa na edegali memo Chineke na akpọrọ ọkụ? Maazị Nnamdi Kanu ukwu ahụ Chukwu bụrụ gị ọnụ. Ina challenge Maazị Nnamdi, how dare you? Ọmaka na agbala ọnụ nkịtị. Ịpụta na asụsụ ọnụ. Ị na-issue memo. Ị na-ebupụtala anyị memo Chukwu kpọrọ gị ọkụ. Ọnya ka iji wee feluo in IPOB ihe anụnwa activities. I wee feluo na-amịgharị everywhere. Chineke na-abụghị ọnụ. Ị na-edelu nne na nna gị memo. Chukwu kpọrọ gị ọkụ. Ode memo ọtọ ọjị. Ozu nwụrụ anwụ. In a big your generation's memo. How dare you eat the memo? In our we all memo or memo can't go but about their day. I go be a demo in IPOB on your she. One man actually Tatrono name IPOB. Kono Biana Zuoshi. Now as a nice squander people's money. Unune 2 months in Namdi Kanohi. Ozure go no. Manangebe Zoku for somebody, she sounds like somebody who actually out for freedom. In Nwa-Ada. She may be deceived. People may deceive her and call development, but for you to have running this kind of voltage, this is what is called pure anger. Original anger, pretense because of Ega. No. From bottom of her heart, she's pouring it the way it is. You know, now I know why she be fearless in Facebook. Now I know, and that's the spirit. To be honest, all she needs is someone that is truthful. Had it been that she work with the PM. Somebody this straightforward and genuine, open and transparent. Or if you need it. About on the Nazanda Habana. But unfortunately, she fell in their hands. And that is why they mess her up somehow. But thank God that she's coming back to her normal self. Oh, there you go. Where were you before IPOB? Kebino. Ebe kono no ndama. No where? Kebo no before the IPOB. Kebo no. Unu no na agbali iche na mmadu be egwu. Na at your age eto Maazị Nnamdi Kanu ato na eke ede ko onwe ihe ipasitalo. Icheta ha ake, enwe ha aka ni from aka ekpe. Enwe ha that na ekwesiri nwete Biafra. Then Maazị Nnamdi Kanu ebidi ala Biafra ebidi iwe unu. Maazị Nnamdi Kanu start ya IPOB movement. Ala restore Biafra we unu. Chi unu we fo. Unu we madu the needful. Manu nwụrụ anwụ. Umu chole bụ more Catholic than the Pope. Ndoshi because of ego ndị nsama. Ndị agbata eke. Ndoshi. When Samanekpa was saying this, I disagreed with him.
young guy the right all this while. I never knew that's not someone else but the pure, not the right. Uno putana blackmail on alle people. Nenu Chinasa ne mother. Chike doziem, let today be the first and the nwa any memo from you on webuogi. Otake na apwala. That's the way fear. Nwa any memo from you chukwa buogo no. Isi adroge mma. Ine menzuzu. Onwe ihe na emegi. Ina apwala. Can't you as in keda for zeda ni ihe. Onwe ihe na irughegi. Idazi itala apuko ka ezegide. Anu mpama nwula anwu. Onye ugwu onwe ezuhu overtime ga-ezurie. Ugwu onwe ezuhu go overtime. Ị na-akpute na IPOB mere anyị one be. Onye nzuzu nwụrụ anwụ. Just imagine this woman na tarnish the image of a man that fund IPOB single-handedly. Una mo dembo maze Nnamdi Kanu golu with anụmanụ wife ọ na-anụ. That vagabond ọ na-akpọ nwunye. Ama m ebe si dọpụta data adaka. Oh, if I can't again, now Uchechi corner on a good with some things over the Uchechi. That fuck up on now. Nyama is your papa daka. And now Dopogada Daka no new and we're saying on wine. Then Susun Lang. Just imagine Chike does him, just imagine Anomano. Just imagine you. In a bit the line memo, and now we are memo. Memo Walagala. I said, God bless you. You are getting there. You are getting there. You are getting devoted. Is coming. It's coming. Now we get tape, and if we touch later, we go know the gauge. Go before. In a memo for the past 6 years, Ejima Nnamdi Kanu so one as in so 3 videos came on social media. In a big one you oji bukwe die. Set a oji na ninigu. Anomanu Oji Kiji will fail in IPOB activities. He failed in pilot IPOB. He failed on Mingale. You are investigating Mazen Nnamdi Kanu. In a toji but an IPOB Kebiatala and Yoji, Chineke Poloroko, Eta Wulongwegu Noji, Keta Chaloji Gini Melu, Eta Choji Gini Melu, then the next Etanish image of Mazen Nnamdi Kanu. Onya Gwagu Felu, or Mazen Nnamdi Kanu Gwagu Felu, Anomano. Uno na we are Makana Pulapo, because I wasn't around Uno na Tancha. Because Nandi Bizono now we are Chukuga no Kokita. I'm not gonna lie, you. I have been refreshing her page. I have been refreshing. Sometimes, you know, one of her videos that I saw is where she was waving hand in China. I was like, with her traveling bags. I was like, okay, maybe this lady is no longer. Is there anything going on? Is internal problem? Little did I know that why I charge a battery. I'm not charge a battery. We drop. Even Master Prophet is in agreement with everything she said here, because those all that going here. I want you to focus on every words. See, I don't happen. You got like, yeah, not gonna lie, you go like her, because unless if you are a spot of before job, you know go to like her. Come on, my friend, me again from you, Kala Wagi. You see a drug in my toge. You don't have single fear. Mazen Nnamdi Kanu, who are you? Under whose command did that memo? Who sent you? Energy can go. In our Puala. In our who they use Ihanoma Adaku Chechika small gene on our Waleka Adaka. Then Susun stupid woman. And they bullied you on our Sotorale. Dala. Come on, that's can't teacher as in come friend him when I go come dog riggy. Can't be a banner who posts Anomanu. In a Zachika does them Chukupalo. Get in a dozy. Onyo his slow poison. In a make a brusu. I want to dangerous, need to deadly. Ewu, Anya Casamana, you were while you film. He knows already Konya Melalo. Can you face Simon? He first will Simon. Oh no, first will Simon. Chukupalo no Kundohi. No, I don't remember. No, this Oba Achalugo sang Oga typhoid de Lumeluna. Typhoid that na quarter guy. Okay, hit a Japan. In I swear, PM Kajala Kaja. Oh, Kajala Kaja. Again.
ana adọkpụgharị akwụna si na wife gịnị melie wife gịnị melie nwunye anụmanụ na-amara aka ndị from aka ekpe ọ na-aza misisi Uchechi Kanu kịtịkpa gbụkpọkwa agha ọnụ die kịtịkpa dọwakwa agha mparada place onye ihoriho a na-adọgharị di gị na-ezuzugharị isi adọrọ gị mma. You cannot stand up and defend your husband because of chicken change a na-enye gị. Anụmanụ na-akwụ na ugwu nọ na UK ị na-abịa wetara anyị ọnụ onye nzuzu eriri eri ewu ejighị maka ego tichie ego ọnụ imechi ọnụ. Ị na-abịa idelu mmemo ka nwa nwa afụ meme again that is jekata ije dee n'ime memo ka ọnwụ gbuo gị. Ị na-apụ that is why iji wee hapụ IPOB ọ dịrị otu ọ dị. And then destroy it is Mazi Nnamdi Kanu put it in place. Ị na-abịa idelu memo ị na-awụyala memo ị na-eme people expel. Did you appoint them alọ na-agwa gị or gị mee ha appoint? How dare you make people expel in IPOB na-apụala memo na-agwa gị ala. Ụmụ vagabond unu na-adụgharị ka chekeleke na anụmanụ dịka toothpick a na-akpọ Chike Dozie m. Ama m ebe si kochata ụdaz data ofeke ma m ebe si nwụchata data ụdaz oke ọhịa ọpụta na IPOB na-awụyala ị na-edeme nwo Chineke bụrụ gị ọnụ ketekpa gbawuru gị agbawu ị bịara idere anyị memo gburu chigu n'aka gị anụ mpama nwụrụ anwụ ụmụ nọ n'entities on ihe a ka a na-afụ ụnụ na-asịrị ejide people na-atanish their image under your watch and na-atanish image of Mazi Nnamdi Kanu ị na-amịgharị ka busu amaghị na your plans slow poison busu edozie m ị na-ehegharị ị na-ehe ihelu ga side a ị na-apụ ala Chineke bụrụ gị ọnụ onye oshi ị na-achọ ego bịa bụla ego na bịa ka ibulu ego ka mma ma diọkpara nne gị ụtụtala ego na IPOB. Mazi Nnamdi Kanu riri ego ndị IPOB gịnị mee olie ya gịnị mee he deserve it o deserve everything ala agbana gị ozu nwụrụ anwụ Chineke kpọrọ ụlọ ọkụ toothless bulldogs everywhere ị na-eweta ma gịnị ka azị nke onye nwa gị 6 years nketa onwe nwe ihe imelu you couldn't pull any weight ordinary 6 years you pull any weight izonwu ha ahụhụ ọ bụ ihe imela chief bụ isi ebe a ga Kenya na-ewesti IPOB funds ego atụtara 6 years ebe ka ọ dị na-awụyala ị na-ajụ Nwa-Ada nne nna ya anya ebe ego ndị Chineke kpọkwa agha ọka inyere nne nna ya anya ego o nwere ego inyere nne nna ya anya did you give her any money na-atụ ego na IPOB anụmanụ nwụrụ anwụ o nwere ego inyelie Chineke gbara gị ọkụ blackmailer emotional blackmailers everywhere inyere Nwa-Ada nne nna ya anya ego o nwere ego inye that lady did you give her any money Chukwu bụrụ gị ọnụ ego after 6 years ebe ka ọ dị 6 years funds in IPOB where is it ka onye ji ebe ka ọ dị anụmanụ nwụrụ anwụ ịtụtụla awa mọna ị na-eje Kenya na egwu na-eje Kenya negodogo na imere anyị ji eje Kenya ị na-eje Kenya iche onye ijelu Kenya iji ime Mazi Nnamdi Kanu investigate nwoke na-agba ọsọ ndụ ya as in a man life ya nọ in danger. The animal wife was aware of Mazi Nnamdi Kanu's predicaments. That na Mazi Nnamdi Kanu was running for his dear life. Onoleba na-eme onu ka agbogho eke ị na-abịa ịsụ grammar chekeleke chekeleke na-aza nwunye Mazi Nnamdi Kanu chekeleke dị na nwaanyị chekeleke bụ dazi ikuku ga-eburu one day ị na-alaghalị ile ị na-abịa weta ma Chineke kpọkwuo ụnụ nche ọkụ die dazi Chineke chịkọta ụnụ kpụọ ụnụ ọkụ isi adọrọ ụnụ mma what's mean of all this nke ka a ga-akpọ nke gịnị jizi wee mee maka Mazi Nnamdi Kanu n'aka ndị ilo unu wee na-awụyala Chika na-ede dazi busu na-ede memo odepụ odechiri ka ndị ịchụsịcha pipụl ga-alụ ọlụ ọdịọkpara nne gị ga-abịa lụọ ọlụ na IPOB ada nne gị ga-abịa take over busu edozie m busu na-ehezuna ị na-eheguna busu a na-akpọgụ Chike Dozie m ị na-amịghalị ka agwọ mmiri na-alụ ka Mazi Nnamdi Kanu iche na anyị amarọ Chukwu agba anaghị ọkụ mmechi ụnụ ihe dazi mma dọbi ụnụ akwara maka Chineke ma emere ka mma ihe kpatara ọmụnwa egwu ine nna egwu igom dazi egwu igom dazi abatago n'ọgbọ egwu igom pụtanụ gbapụtasịanụ midia si ụnụ chịpụtanụ midia ụnụ ka dazi ka nwa efe dọọ ụnụ chịpụtanụ midia ụnụ ka ala gbaa mụ na ụnụ na chịpụtanụ midia ụnụ
nke mele dazi nke na-akwaghị ile na UK isi awo jugolisi na-ekpu wig everlasting wig kpọpụta na ya ọkwa dazi ọ na-akwaghị ile ọpụta ọ na-ebugharị ogbodogbo ile ọ na-ekwu okwu a na-akpọ Ogechukwu kasị na ogini agadi ekwe nkasị as in single mother kpọpụta na ọkwa da asịrị kwere ya atụgha ya na-atụgharị asịrị. Oh boy, I don't know. This one, in fact, there's some video that you don't need to analyze. Oh, if you didn't get it, I'm just telling you. For the fire. If for the fire. Or if this is something that suppressed on this one. I find the leadership. A waste energy, maybe flyer. But asịrị kwere ihe ntụgha memehu na ihe na that's one amara that no bụ ụmụ ka a na-akpọ Achalugo ma gwu na ihe ndị that's the reason why I am called Achalugo. Chinasa nwere agwa nge ifuru this ihe anụnwa killing san nwe na-egbu na Biafra land ụmụazị Igbo anyị na-aṅụ ọbara ha. The time has come to an end. You will never suck any blood again in Biafra land. Ịtara ya eme nga alụ ijide chekeleke si na ọbụ nwunye Maazị Nnamdi Kanu ijide na that's na brainwash ya brainwash ya na akọrị things as na akọrị ụmụ ihe dọbara anya as a foolish person of that or dance back to your tone ọnọlụ na watch unu. PM warned her, don't go there, stay away from this invitation. She refused. That advice that PM gave to her, that at the initial time, is he not now showing that she made a mistake? But some of them, it took them, some time for them to realize that Uchechi was not helping herself. That's warning Nimbo PM do not go. They don't want to extract information from Maazị Kano's family because these people don't know how to manage. PM already know that they are looking for something to use against Maazị Nnamdi Kanu. And the easiest way to get it is from Uchechi. Only intelligent person will understand. PM saw that time. Even Achalugo criticized PM, but her sins have been forgiven. Now, if you ask me, there's one thing. There's one thing that you know this thing, and another thing is that you don't know it, but you don't want to know it. Achalugo may have made some mistakes and all that, which all of us can testify. But for her to now retract her step, to put this together, is not easy. It's not actually easy. So this fire is actually needed. And for you to know that Lazuba, can Lazuba face this lady? No. I told you I've been refreshing. I have been going to her pages to check. Why is she quiet? When I saw this video, I was happy. So many videos that is in the pipeline, but I just want to start with this Achalugo one. Very, very important. You pull dear Dan. You ridicule dear. O that's you pull her husband Dan. A man molia dimbanabo. A man molia dimbebo or happen no not tarnish image. What makes her a wife? No wonder. No wonder Maazị Nnamdi Kanu you wear wire boot wafu. Master Prophet, I owe you an apology. I want to apologize to Master Prophet. I have offended that man because that man was. You see, this is her just minor mistake anyway. She wants to apologize to Master Prophet. She still called her what she normally called her when she was sacring the guy. When she was sacring the man. Now, but although she later, correct herself, it's not Master Prophet. Saying this, I was against Master Prophet. Master Prophet, I want to apologize to you. I want to especially apologize to you because I misunderstood you. Kita can follow those things as a prophet. You are a prophet, big one, sound one. Able prophet. But because of my ignorance, because of the gossip tongue of Chinasa NwaOru, I failed to understand where you were coming from. Come and get here and monitor one year. Mbiawara gunenu, malibago,
despite that no nwe ebe o si lulu mụ na gị. That's the ilulu oge mụta ọgbọ m. But I insulted you. I insulted you. Kwechiri sego na lie, go get out, go men biko gbaghalụ m okwu ọjọọ niile ngwa agụ nwekọ ọma gbaghalụ. Biko gbaghalụ nụ m maka na amaghị m that's all ihe meledo wee be nwe. Gbaghalụ nụ m. Master Prophet, biko, I am begging you. Ana m ayọ gị ayụyọ. Forgive me for insulting you because of this chekeleke of a woman. Na gbaghalụ. Kita ka m fụ ihe ị na-ekwu. Kita ka m fụrụ the whole things ị na-ekwu. Mweji maka chekeleke as in we kpalia gị ihe na-adịrọ mma. I will never do that again. Gbaghalụ m. Maka na that's that is ibu a prophetic karaka in a full zo. You dey see no be joke. My dear, forgive me. I am so sorry, sir. I no go do am again. My eyes are open now. Kita kan watale bi ihe niile na-emes because I was like, ke ka e ma no si na obu prophet against where that against nwunye Maazị Nnamdi Kanu. Nsi na lie. Amaghị na nwaanyị bụ chekeleke dị na nwaanyị. No chekeleke na-azi onye ji mezu ọnụ ọgụ. Eji wee guzuo. Eji wee guzuo ọnụ ọgụ enọdị human being wee pụta ma otu a nakịta mmadụ abịa ịkpali dị m na agwụ who are you? Ụdị alụ ọsọkwa dị nya mee amụrụ gị ọfụma mụ na gị ga-eri oke nwụrụ anwụ mmecha gị ihe ikwete ụdị ihe ọsọkwa anya si n'ọya. Hey God, na gị na ga-eri oke nwụrụ anwụ. Chineke mere mmadụ with this girl. No, you are blessed to be Tiano. Like I get look if he make it this girl, he makes the matter again. Oh, yeah, like a bullock. Okay, let's continue. I didn't melu. I'm gonna go for me. It talk down on my husband. You dare not try that nonsense. Dimu budim. Asa nyama alo gbasalo ge hapurum dim. E hapurum dim simple. Nke abụọ ọnọlụ ana akpali die na-eme die ihe akaja dị iche iche wolu pictures anu nem die na dazi nem to nke gbaka m isi bụ na oje ni talo solu dis anu mana ana akpa wilo logo mba say picture. Chekeleke. As a man, never you ever marry Chekeleke as wife. Amakwa na nwa n'ụwa sị na ịnụrụ Chekeleke as nwunye. Maka na alụ ga-eme gị. The highest mistake you will do in this life will be mistake in marriage. Imegudi ihe daina aka Chekeleke. Ifunda inwa daina aka ha. Ijo change of oguna. Say no to Chekeleke woman. Echi no nwanyi no sound nwanyi no nwa afọ. Nwanyi ma aka ni from aka ekpe. Obu ha pata na emelugo Chekeleke. They will Chekeleke your life. A Chekeleke your life. She's right. Inolu. Ana bully digi. Na digu je club no jelung and then my head gonna pass through just to come out and speak. Please, nobody should insult my husband. He is my husband. Let us face can you focus on our struggle? Then you go get take a minute video dig enough. There were Agwangena nwe BP. Come on get that from here, sister. Onyala. Man got one blood, yeah, blood pressure. I think I BP. Do I look like Oyen and BP? I didn't get Oyen and BP. Do I look like Oyen and BP Nanyage? Come on, citizens in a page in post. Yes, Simon is right and he's a good guy. Simon will be a good guy. Chinasa is a criminal. Ebe kwedike. I'm on my platform again. A man galo. Stay away from my platform. Stay away from me. Yes, so say no to Chekeleke woman. Never you. Chekeleke joka. Chekeleke wanyi megi he kuhiono. Chekeleke apata ichana mmadụ ma no Chekeleke no nwero no just Chekeleke ana Chekeleke gale Chekeleke ndị nsusu nwụrụ anwụ ifune yeah precious you are right gịnị ka mkpodo n'ọnụ yes Simon bụ ezigbo nwa Chineke Simon nobody is above mistake
Simon was saying about these people. He said a whole lot about this woman Zama. I disagreed, most especially me. I say no. Na Simon, no. Na say mba Simon. I even came against Simon. Amade na Simon bu a sent to compare these cowards. Chinasa we will ask because him and us in a we destroy everywhere. Koko onye obu ni isi onu chako si gaga boneli gaga bo madam oyibo gaga bo madam nna ya onye ko mana only ego squander funds. Chinasa embezzled fund in IPOB ego that's edobelu nda IPOB Chinasa maburi erie wori achuo nwanye Chinasa bule ego nda IPOB bujelu nwanye akwuna ọ na-edina na Kuwait nwanye na-akụ isi nana obula awa money bujelu nwanye na that's akwuna ọ na-edina na Kuwait. I hold our fund we me ojutu eji ego ịchụ nwanyị na-agụgụ mana inwe ha shishi onwe ihe na-alụ ihope on IPOB na-ebu fund IPOB na-ebujelu nwanyị. Today you are here now talking about Maazị Nnamdi Kanu. Chinasa, don't allow me to post your charts. Ị na-ekwu na Maazị Nnamdi Kanu na-achụ nwanyị nke ịchụrụ ọ bụ ihe. Chinasa bụ nweke ihe niile imelu n'isi m iche na ma amarọ. Chinasa adaazụ ọ n'iso wee chụm. Chinasa ọ na-ịchụrụ mụ ọ na-ịchụrụ nwanyị. Chinasa ọ na-ịchụrụ sọsọ Maazị Nnamdi Kanu chụgalụ nwanyị gụma bụ nwoke ka ị na-achụ gụ na nzuru m ike unu na-ekwu okwu ịchụ nwanyị unu na-ekwu okwu onye ndu na onye ndu chụrụ nwanyị. Chinasa nke ịchụrụ gụ na nzuru m ike ọ nwoke nke unu chụrụ ọ nwoke ka unu chụrụ chukwu aha ịbụ n'ọnụ don't mind them susugalịbanụ unu na-eje protest ịkwa iko iche na anya ama ihe unu na-eme die unu kpụ Maazị Nnamdi Kanu n'ọnụ Muhammad Abbas unu kpụ Maazị Nnamdi Kanu n'ọnụ kwụlia n'ọnụ na ọ na-achụ nwanyị how kedu onye ọ chụrụ kpọpụta na onye achụrụ Madam Punk Madam Punk don't worry enwebeghị m okwu gị o because ịma na onwe daazị okwu eziokwu ịma na this girl Achalugo has been she's not that she's offline but she has been busy. I have not even seen her video of much of her video about Madam Pong. I just feel at Njideka Canada but even no on top followed by Medicina, you know, and my phone the other guy, the other lady I trust on that one. That's why I don't bring her own video on my platform. They called Kenka Kabra Basa PM was some time ago. A year ago. Please, someone should remind me her name. Nkai what DS na DOS. Yeah, Baba Simon. About the PM. Keda for that good lady. If you're Ubiko. On the many and she want to do her own video. I don't know. Yana this guy, this man and about Emeka Livingstone. I have access to that video, but no. For now, no. let them just remain where they are because I don't need it. Because I know they are looking for, they have been waiting for this moment like this. If I join all the trending info, no. Look at me, I'm going to end the platform on Dojo. Come on, get out from this page, Onyoshi. Some of a useless idiot. Come on, get out from here. Madam Punk, can we be time again? By the time I am done, I will revisit your chapter. If you may revisit your chapter. But kita go to na because you are irrelevant. Because my people, can you hear the wrong with Sokoto declaration? And we heard the wrong in that Sokoto declaration. Okay. People that claimed to want to restore Biafra, they love Biafra to come. They want Biafra to come. They love freedom. They want to divide from Nigeria, but they are against Sokoto declaration. And Biafra can never be declared in Sokoto. Nothing concerns Sokoto concerns Biafra. When he was Sokoto Biafra, but Maazị Nnamdi Kanu, the founder of IPOB, Meleji will raise the issue of Biafra again on Sokoto. On outside. Nka bujule zone. Ojeru buteze mbute kukesianeze.
na agbụgbụgha ile na na ihe anwa na UK ọpụta kpụrụ n'ọnụ na asịkwazi ka support one party na Sokoto declaration bụ is all about supporting another party in Nigeria ka ajọ anekwazie politics ka ejirizie ya wee nweta Biafra ọ ihe anụmanụ agadi nwaanyị adaza aji white jugoro isi ju na ana sigoro na ntutu daza adụ proud of her hair ọ bụgodo dai je dai n'isi gị nwaanyị ka igosigodo anyị ntutu isi gị iwere wig na-ekpuchisi every time edoka mmọnwụ pụta aze nwaanyị enweghị ike ịdị free men no ihe o kwesịrị ime no every time ọ kpọvara okpuchisi onwe na-agbụgbụ ụgha ile wite eze ogologo okwujuchara ọnụ mmadụ edeghị mma ọ bụrụ na nwaanyị a maka ọdụ kwesịrị ịpụta dị na-ekwu okwu na social media no party kazi na-asị ka ajọ enekwazie ka emezie nke ka eme nke ọzọ ọ ihe single mother na UK pụta bịakwu apụtasị na Biafra they can never as a Biafra na ebu kedu ihe do wrong with Sokoto declaration ihe dere na that letter onwe ihe do bad in it is there any wrong thing there as a reasonable thinker ebu as ezigbote nwa Chineke ebu onye chọrọ igwe onwe eziokwu do you see anything wrong in that Sokoto declaration on don't know believe on gossipers they are only on social media looking for fault finders. They are only looking for fault. Without contributing any if you get now, source of fault to kahana cho. You won't see no. For 6 years I now find the gally fault. 6 good years on when he damela achieve. Nothing concerns Sokoto with Biafra, but they are all residing abroad, still campaigning for Biafra. Imagine. Guinea Masaro diaspora Masalo Biafra. Babu that's nothing concerns Biafra concerns Sokoto. Obodo ahụ nọ na-ezoghalị ka onye mere alụ gịnị gbasara data obodo the same people are championing for P2B to become president and telling you that without Igbo politicians that are answerable to Sokoto that Biafra will not come. When they contradicting themselves, they don't understand what they're saying. Sokoto declaration, I was expecting something different, but after listening to what is all about and what they put out there and everything, I don't see anything bad. You know, you have to create this awareness. You have to let the world know that you are not demanding for your freedom because you are selfish. You have to make it known that it's about humanity. You actually care for everyone. So you care for human being first. Don't show only me, no, you don't do that. Even Mason don't preach that. That's why most of his program, he will advise West, North. He will give you references because you understand that no man lives in isolation. You have to understand that very, very clear. Anyway, let's continue. Basalo Biafra. Why can't you come down to Biafra land? You're not fighting for Biafra. You know, no, but don't go megene. Biafra do dear. You see how they are deceiving themselves. If you see how they are, how they are destroying what we are doing. But they want to point out Jani Haineme, but I am on Kwefa. Biafra child ka small ginin ka kpụla afọ numela agbaka ka ihe daza amami ihe ga-akpọ that man akpọ ne onye na-ekwu okwu mgbe ngwala unu na ihe a Ikenga na-eme na aka ndị XDOS do na gịnị ka unu gwa m unu sị na asị that Achalugo pụtaba die na ọdịrọ possible ọkwa na afụ gị na unu fụrụ na a whole lot of people sị m mgbe m bidoro afọ dazi even they exposed a lot of people say Nwa-Ada, no, don't go there. Today they are disappointed. Flora, you're not alone, no. Hasimuna Hachekwananda ihe. Na ha that's namda buka words. Na Hachekwa that's not these people as in ihe ha na-ekwu ka ha na-eme. Ifune ya. Mgbe ngwala unu na nwa nwaanyị ogiri na-akpali Maazị Nnamdi Kanu na aka ndị XDOS dị na unu sị na asị na-ekwuzi na stop. Today gịnị na-eme? Na enu Biafra child people na look up to that's in the mmadụ na-ege ntị o jiri go Biafra struggle make a lot of money na media all in the name of na broadcast na stream na post na Rapture media ha na use anyị mmecha video buruje post o mmecha video buruje post o fuge
mmecha video ha eburu je postuo welie na-agbala ego na-emeki money pụta today na-ekwu okwu ego Maazị Nnamdi Kanu ji Biafra Child ka m jọgụ wepụta your receipt ego ne ka ị kwụrụ na IPOB ego ne ka ị kwụrụ that's mkpọtụ a niile ị na-emegharị how much did you contribute in IPOB na ala aba agwa gị ego ne ka ị kwụrụ ịkwụrụ ego one isi na Maazị Nnamdi Kanu ga-ebe akwa Biafra Child between gụnwa na Maazị Nnamdi Kanu ka onye ga-ebe akwa ọkwa ala gị ụgbọ agha go gị so many of you na-ezuzugharị na diaspora enweghị ihe ụnụ pasta unu ga-ebeju akwa afọ ụgbọ ọghara unu chọrọ iji IPOB wee ghọrọ ada na IPOB mere iji wee chịta akị na diaspora ibi Maazị Nnamdi Kanu abụ the reason why you failed. He's not the reason for your failure. Na Kanu ntakpojego court ọ does you deserve it ilega ada n'ofu ebe o kwesịrị does ịtụgụ nga atụ jelu oge nọdụ dị eleka although ileka go already na Germany ilekala eleka but ị ga-eleka kwumo dị ịpụta isi Maazị Nnamdi Kanu ga-ebegbu onwe na akwa na onye na-ekwu okwu gana onye ka ebo Maazị Nnamdi Kanu ọmụ onye ebo slippers ọgba n'ọkpa enwe idenwule afa gị onye na-asị na Maazị Nnamdi Kanu ga-ebenwu onwe na akwa idenwule afa can you write your name ị ga-asụnwu that's common a sentence the goddess, the woman you are talking about, the one in the UK, I don't know her. I don't know that person. Maybe it's one of those faceless individuals. You understand? I don't know that person. You pronounce me. I got some one line of Oyibo. You get who must Oyibo. Hello, in a minute, Biafra that's Oyibo. You guys say I saw from food. I brought also Oyibo. Happy, okay. I think on a Oyibo somehow, but Achalugo on a Oyibo. Not but maybe not that Oyibo. Paranoid, you know. I am paranoid, you know. I am paranoid, you know. Oh, Oyibo nkaka okay, you even though in apota agwa anyi okwu what did you know? Gene ka ịma about Biafra, what did you know? Ịma gene Maazị Nnamdi Kanu bụ nsogbu unu na akọta na olide ego na ego na ka itiri na IPOB wepụta your receipt ka ifu how much you paid ikwule ego na ego na ka ekwuru nwoke afọ ọnụ mụrụ ikwule ego ne between go na Maazị Nnamdi Kanu ka onye ga-ebewu onwe na akwa a man nọ na prison weli isi na aghọ mgbọ unu pụta outside here kpụli ya n'ọnụ na akọte na-epuli ya down ka o mee gịnị ka unu chọziri ka o mee please like the video. Come on na Kanu ntakpọpụ court na Germany ka ị chọrọ igbu onwe gị but Maazị Nnamdi Kanu nọ na prison na Sokoto unu na drag ya unu ekwubeghị ihe bụ iwu unu Maazị Nnamdi Kanu pụta a lot of guys ekwuone a ga-egoli bulletproof cars a ga-enwe private jets houses all over the world ma ọsọ gị he deserve it. See, ihe unu na-eme na nkịtị Maazị Nnamdi Kanu is loved and onye ọbụla forget that he does not love money. Ọ bụghị onye eji ego akwaghalị. Guys must stand by. They are planning big for Maazị Nnamdi Kanu. Unu na-ebechu n'akwa. Unu ga-egbu onwe unu very soon. If this jealousy cover unu ga-akwụ ụdọ very soon. N'oge na-adịghị anya unu akwụ ụdọ. Men pasa now, ha ga-agbaela unu film. Unu ga-afịa. Ọkwa Maazị Nnamdi Kanu, that private jet ọ ga-anye. Ọ ga-enwe. All these dream cars ya niile ọ ga-enwe. If you get unu na-ebe akwa, he will be a house owner all over the world. Onwebe ihe unu fụrụ o deserve ya. Maazị Nnamdi Kanu weli isi na-aghọrọ anyị mgbọ unu nọ outside na-akọta na-epuli down. Gịnị ka Maazị Nnamdi Kanu mere unu? O mere ọtabili unu omeji. Onwe ihe o mere unu na ọ nọ na prison. Agwa m unu na this na pretense na unu ga-eme as in unu ga-ebupụta one day. And I thank God for a day like this. Finally unu apụtago full. Unu egosigo color unu. The other day Isaiah Obameli who came with up na say Margaret in there. Maazị Nnamdi Kanu remain our leader. We are under him. We are this mgbe ha jelo island na-enwe ọma na na-enwe nso tankwe na-enwe nyogudi today enyoputego ha pụtago gba acid hot I see you ndewo. Welcome on board my dear. NwaOru nne nwoke ọma nna nwa. Welcome. Ifuge nne Isaiah Oba pụtakwa bịa kwuo okwu ọzọ.
That's a mazin and the can say that no under him, not little no guinea mezina. Isaiah Oba Mio Jugano, Iman Kuzioku. No, you get Kwoku, you must come out. You get Kwoku, come out. Come out. But I keep Kwoku, why? Namazin Namdekan no kwanda he no lidono. No when anybody shall take over from Mazin Namdekan. Isaiah Obagini name today. Keye name ta ndawo. Oh Prince Darlington I see the hot Biafra TV. Oh that young man potaluku wetiwe mbusi Biafran so. Na alu eme biakwano batano. Anye gbaluluo we na-ekwu ihe nwa. Otazo na afu wa n'isi na ndị a hijack go na ndị a na-agbazi Maazị Nnamdi Kanu mgba na ha na-arụzi Maazị Nnamdi Kanu akpụrụka underground na ha pụkwana na track na Maazị Nnamdi Kanu na ha na-azi take order from him na ha chọrọ as na ha na plan against Maazị Nnamdi Kanu Biafrans biano ampu as the hot na-eti na page ye as a few months ago tekwara n'aka a few months ago before I have we me that video that as the hot also he even promised that he was going to interview Ikonso's younger brother, and that time he was also not only Chinasa NwaOru, he also called out NwaOru. He called him out as well. He brought us some receipt to prove that. But I am paranoid and their group are fighting back, lying about it, claiming that Darlington is the one. That's when they go widows and all that. So let's continue. Nyobenda. A lot of people now want to see no because come da ekuzini ha na oburu eziokwu. Today gini melu tata okwa na eme. Oh! I see the hot mmụọ. I see the hot ifrechi. Onyo puru ncha. Ihe na-enyo adịrọ mma. Ihe na-enyo adịrọ mma dị. Agu nyolu. Inyori onyo ofu. Iwe nyo we capture nda we tibe mgbe anọ m die. Ana m na-asị biko no biano na ihe emebie. Nsi ke ekwu ihe melu biko no ke ihe melu no na afuzi onye ndu ke ihe na-eme biko we poto we buru no this XDOS na ha hijack go na ha buru go that's na no as in even that is habido there construct the egwu DOS ka get so man ejeje man na ju as the hot we tie simba na something na go wrong. Paranoid. I am paranoid, you know. I am paranoid, you know. Today has is not under the leadership of DOS. Obrazi Maazị Nnamdi Kanu. Okro mankam. Ono ga-abịa ka ono naba. Ihe je ka ifo mmụọ nke ị gaghị anọ na IPOB karịa Maazị Nnamdi Kanu because anyị ga-eji ọkpọtiwa unu isi. No, amande possible. Ono agaghị anọ na IPOB do bigger than Maazị Nnamdi Kanu. No, it's not possible. Because abụ na this Prince Darlington no fu ihe and you were do ready. Maazị Olochukwu ahụ wee na-ekwu whatever Maazị Nnamdi Kanu says goes. Whatever when he comes out, whatever he says, habido na-eme attack. Epụta kpelu Maazị Nnamdi Kanu ekpere na your page. Actually, Sogi, remember I told you that someone from DOS will attack Maazị Nnamdi Kanu when he come out. But today he is not yet out. They have already done their worst. My brother ekwuwene. Onye ọbụla nwa. Call niile nzalo nyaahụ akụkọ go ka akọrọ aside hot ka ngwa ka azen ka ngwazi ego. Onye ọbụla na-asị na Darlington na-ekwu this thing mgbe ahụ. Na Darlington kwuli ihe a na Darlington bụ onye buzo si yes na ọkpọm. Na Darlington kpọm sị m Nwa-Ada Achalugo mụ na-ekwu ihe na-eme nsị a na ihe ọ na-ekwu na ọmịnukwa na mmadụ ọkwachi sị m munyo ha mgbe bido onye wee bụla eziokwu. Anyị kọrọ akụkọ yesterday Prince Darlington. We said a lot about you. Your broadcast ịma na ede apụta kwada. Ide ekwu okwu anyhow mana ikwuo onye gbagha ya. Hey! Chinasa NwaOru, ọ bụrụ na ịpụta gwa anyị ka isi igbu Ikechukwu, ọkwa ifo gị a ga-adọbi that is a ga-esebi gị akwala onu.
ga-adọbiga akwala iwe recruit o n'enu gị recruituru nzuru m ike kpọpụta Chike Dozie Mbusu kpọpụta ha kpọpụtacha agba anyị m ọnwụ akpụ ịkpọpụta ha name them ka ọ dị mkpabi joinere nyaahụ ịkpọpụta ha unu wee na fight against Maazị Nnamdi Kanu tata nkata ekpodogo unu secret unu that's a reveal gị onwezi onye na-enye unu ego Chinasa ịpụtara kwuo okwu famine kwuo okwu nke nwa ESN Chinasa pụta gwa ụmụ ụwa na edoro in charge of ESN onwe ihe gbasara ESN na ịda wiala pụta ka ọrụ ụmụ ụwa n'ịbụ onye oshi you have no business with Eastern Security Network bitch criminal pụta bịa gwa ha na n'ịbụ onye ala no oshi dị gị n'ọbara no inweghị say you don't know it as a no video enye ego ka iji eko adaze video nyetogo ịpụta na media nwacha analụ glory a na-akpọghị agụ na-eche mba agụ na-eche ikpu Chinasa NwaOru agụ na-eche ikpu na Kuwait agụ na-eche ikpu Chineke gbalụghị ọkụ agụ na-eche ikpu shame on you Maazị Nnamdi Kanu bụ your problem the leader of a man that saw tomorrow, a man who GC Awombo for Ndigbo, a man that refused bribe. Kene ka Maazị Nnamdi Kanu melonu. Olego the struggle. Maazị Nnamdi Kanu selu go the struggle. That's all sinade mezi. Get even okugodo that's nade mezi. He owe you no explanation. Onwe ihe gbasara ge. Iwe pụta sị ka ipulu ya dano Chinasa NwaOru ijecha na-eje ọfọlọgụ na iwe recruit ụmụ crooks and wolves pụta ka unu pulu ọma unu na-anọrọ Maazị Nnamdi Kanu meeting ijecha na-eje ọfọlọgụ ọkwefuru unu ha maka Chineke mmemme unu alụ egwugom adugom na odem apụtagom ọkwefuru na egwugom na odem kpọpụtanụ media unu kpọpụtanụ ha meko na bring una media out adigom na odem na eyirigom awụrụ m maazị unu pịata now agụ na-eche ikpu iwe tụtụrụ Maazị Nnamdi Kanu sọsọ naanị gị agụ na-eche ikpu ihe niile ị na-eme ebe ihe na-ebo Maazị Nnamdi Kanu onyanwa Achalugo, do you remember the day you begged me not to talk about I remember 2 years ago I remember now 2023 I remember my brother I remember mgbe ahụ ọkpụ gị n'ọnụ na-ekwu a whole lot of things against you isi na ị ga-apụta mee ya ihe nsigu n'obi ka ogu chelu onye ọbụla kpọọ ya agụ na-eche ikpu ngwanụ agụ na-eche ikpu 1 kpọbanụ ya agụ na-eche ikpu Chinasa NwaOru agụ na-eche ikpu Chinasa NwaOru agụ na-eche ikpu Chinasa NwaOru agụ na-eche ikpu kpọbanụ ya ị na-ewetara Maazị Nnamdi Kanu ọnụ ị na-asị na Maazị Nnamdi Kanu sege na Maazị Nnamdi Kanu sege that's na nka chukwu ekwueme agwa na ngị bịa ekwueme thank God you are here bịa ekwueme chukwu gbaa gị ọkụ ile ngada ekwueme Chineke kpọọ gị ọkụ ile ngada ekwueme agwa na ngị ka nne gị mụrụ gị ọkpabighị gị ile agwa na ngụ stay away from Maazị Nnamdi Kanu and IPOB Maazị Nnamdi Kanu eji ọkwa gị ụgwọ Maazị Nnamdi Kanu eji ọkwa gị ụgwọ onwekwa ụgwọ ji gị onye ndu eji ọkwa gị ụgwọ he's not owing you Maazị Nnamdi Kanu is not owing you ekwe ị gaghị asịkwa na one wrong gị ekwe makwa ifo gị everybody will bear me with it because when I will come for you mbịa for you ị ga-agba ọsọ ekweme if I remember you you will run mad ekweme don't allow me to remember you nchete gị alụ ga-eme nchete gị alụ ga-eme ekweme stay away from Maazị Nnamdi Kanu Maazị Nnamdi Kanu eji ọkwa gị ụgwọ he owe you no explanation he owe you no apology bulukwu ile ngadago pụọ na this movement jebelu onwe gị unu emechago unu ezuchago unu alụchago jebelu na onwe unu asị na unu gabazie you live wholeheartedly go your way and allow Maazị Nnamdi Kanu to be you are not the only one in this movement ọ bụrụ na ihe ọ na-eme amasịzi gị get out ekweme si na this struggle pụọla anyị agụ na-eche ikpu 1 kpọbanụ ya agụ na-eche ikpu 1 Chinasa NwaOru agụ na-eche ikpu 1 Chinasa NwaOru agụ na-eche ikpu 1 Adamaka one man squad one woman squad nke akwa Ima the same Arsenal DOS used is now against them, which is very, very nice and very, very good to watch. Very, very good. Okay? To me, she's one of us. I respect her for this.
It's always good for you to be truthful now. How can it not be? Flow. I'm starting. You will regret the day you join an IPOB. In an IPOB, choke Kamazin Namdi, onye wologi. Onye wago that's not gonna possible. Who told you? Onye wago that's nige memwe. Who told you? Onye deceive ogi. That's nigga no when IPOB. The bigger than Mazin Namdi can in Apwala. Onye wage. Who is deceiving you? Memegalo. If asli na hazi, asli na sigari ogro pota kwasre, ma zopiage, mmechagi ihe. Oh my goodness. The butterfly that think that he's a bird. Just imagine. Jidike chukwu ugwu ha endienike, mazi ke chukwu ugwu ha kposu mazi jewo obodijije because of Chinasa bitter heart. Every time Obia na for that guy, otu akosi we fu mbu moto. Chinasa gbaghaliba na moto mbu na olulu 20 million, na olulu 18 million. Negodu moto Achalugo na agba, unu enyezile nde ego, na enu moto Achalugo, asingu na ego enyelu na IPOB kanji we ego moto. Ogbasalo ge. Like anya any motor of my choice is none of your business. Ogbasalo ge na mbu moto. Onwe your business no there. Omado kutobalogo na Kuwait. Omado sega alu no alu. Chinasa onye stop from working. Iputa na IPOB na OTC dobo onwu ni isi. Na ka isi we end up in shame all of you. Unu na eme bitter heart. If you get unu puta tuturo Mazi Nnamdi Kanu na akoto. Unu jide Mazi Nnamdi Kanu na ewu anya oku envy and jealousy. Today look at where your envy ending unu niile. Bitter hearts. Mazi Nnamdi Kanu kwo Chinasa NwaOru ekwugadia. Abona Mazi ma powerful adro strong enough. Abona ma powerful of most high. Ni ma powerful the whiter than white. Now that man are the outstanding. No as a no man enough. Chinasa can deceive ye. Chinasa NwaOru went to him. Yes, Goddess, I am planning to even react on Sample Master because there's one of his old video. I will bring that man called Sample Master video. We're gonna react on that sample. Maybe tomorrow or next. I cannot promise you, but have in mind that we are going to react on Sample Master. Because Kunomatifa Banozo. Okay, encourage you. Prime Minister overnight. Powerful because even this as the heart Chinasa NwaOru stay away from Mazi Nnamdi Kanu. Call you a whole lot of lies. Ne bugari fake news. Gene ko even metu. Gene ka ha akoro. Keri ihe nda na ekwuro. Nzuru mi ike mepele onu simmu na Mazi Nnamdi Kanu umele ajo ihe na Kenya. Na o mele alo na Kenya. Nzuru mi ike told me this. O gwara mi kom na Mazi Nnamdi Kanu na oputa na ha ga-edigie na ha mecha Mazi Nnamdi Kanu ihe. Today they couldn't wait for Mazi Nnamdi Kanu to come out. They have poured out their frustration on him. Akona forget. Ifuge onwe be ihe unu furu nke awo obere. Papa I'm live na Facebook because I am live here on Facebook. And I'm live because mecha kan ge ya ndewo. Ifuge iputa I recruit one and recruit nzuru m ike ekwuri ogwa am si m that na Mazi na anya na ha mecha ihe ma oputa na o jelu Kenya mi nsi agini ka o mere na o mere nka na o buru nwanya o gbara akwụ na o gbara nka agbaala ba nkome onwe ihe ndị a na-ekwu fọrọ ha wee gbake ya na mbọ jiri na-eche Mazi Nnamdi Kanu zizi ozi ha sị na ha agaghị eme Mazi Nnamdi Kanu kwuzie ha sị na ha agaghị ekwu na ha agaghị eme Chinasa jekwu ma powerful we bido gwabe ma powerful gene Mazi Nnamdi Kanu na asị gene onye akpọkwana ya aha onye akpọkwana ya afa make nobody call his name onye mekwana nkaza nya biko nya gbahapụ Mazi Nnamdi Kanu ka ole ka na Sokoto prison. The Lord's covenant. I love you guys too. If you get Goddess, after they buy the Kechukwu war, they said it's Nigerian army, Nigerian that people Nigerian have done their worst. So after that, after much deliberation, because
of course, Genuine Biafra reacted on that and said no. They quickly, restructured the attack. Oh no, it's no longer that Simon Belima. The video that I played, I think yesterday or the day before, I can't remember, of Kanda Kanu revealing that it's Chinasa NwaOru, which of course Ebogwedike in that same video, because who posted that in Ebogwedike, claiming no, it's not that no Kanda Kanu and Simon Belima. That someone who praised, someone who jubilated, someone celebrated, and all that. Today, another person, another insider, Achalugo, is now reminding you if you married that man, Ikechukwu go. Ashi didn't know Fatubono finance. And don't attack against you because any genuine person cannot last with them, unless if you are lying to yourself. If you find made the greatest mistake using the same measure of attack on PM on Mass Namadokana. That is the best thing that ever happened to Biafrans, in case if you don't know, because this settles a lot of issues. People that are not sure of what is going on with this attack, their eyes is now open. People love. Please make sure you like the video. Some of us that refuse to like the video. How many people have liked the video? We have only 111, and so many people are watching this video now. Please make sure you like the video, hit like button. It's not gonna cost you anything, please. Me the mother from Nanya. And when a lot of people out there that loved me, how much that's Namdi genuine. Now love ever mazen Namdi Kano nobu undisputed. Now love na Kuroya Miri. If this as in this man we are more powerful we bido. Cut the way obi. Ginger where Bobby Hogeme, Bobby. I don't know what he's doing in homeland. Oyekachi Chris. I don't know his role in IPOB. Let me see if I can search his name. Maybe somehow the name may pump up. Let me see if I can get his name for you. Ikechukwu Ugwoha. Just a moment. Don't worry. Yes. Agunechi one. Yes, Agunechi one here. Chukwu kpo yo ko chelo ne kembo cheli ikpuko na eche. Amamanu nwanwu. Puta. Jide more powerful. Cut osicha yo obi na where things o geji kpomazi Nnamdi Kanasi. Obo na more powerful adi learned. No bu outstanding man. O kale fall na gossip tongue of Agunechi. Utu aka kale isi we kocha akoko more powerful na IPOB. Ifune otu aka kale isi we kocha akoko more powerful. Otu aka more powerful kale isi we disappoint ya Biafrans. But I thank God that in the spirit of Biafra, the goodness of Mazen Nnamdi Kanu, the fight on a fight Lanyabu in vain. So, according to what I just found out about Ikechukwu Ugwoha, I said Mazi Ikechukwu Ugwoha was a prominent indigenous people of Biafra, IPOB leader, and former Biafran land national coordinator. He was a dedicated grassroots mobilizer who led peaceful protests, faced multiple incarcerations, and was deeply instrumental in shaping the IPOB movement in Aba, Abia State. So that is what they said. So he's not just, somebody that people don't know like that. Okay, they acquired him. I think I'm gonna put his picture for those of you that may not know him. I will put his picture before we end this broadcast. Pay attention. Fuge, owe kwechiri. Babari asia gene. Ke you mean no benya me Mazen Nnamdi Kanu abandon. Juzienu Chinasa NwaOru, Juzienu Agunechi ikpu. Mo jeziri je tuo e mo powerful na alusi. Okwasi na o ga atu ya na arushi. Otuziri na alusi, Juzienu ko okwu asi we endie. Agunechi ikpu puta ko wala umu ụwa. Ihe go na mo powerful jeziri. Gwe alusi no na etolia. Gwazie ya mu imecha alu tuo ya na alusi. Bia gwazie anyi. Ebe I na-ekwu eziokwu. Ebe mo powerful na atupodo ga ashi. Na na-emebishi aha gị na ọ na-atụkpodo gị ashị pụtazie bịa gwa anyị gụna ịma powerful onye yọrọ ibe gụna ịma powerful ka onye tụkpodoro ibe ya asị Chinasa ị gaghị anwanwu ọkwefu gị ị gaghị anwanwu for tarnishing the image of Mazen Nnamdi Kanu. Chinasa NwaOru ihere ga-abụ nke go
ị ga-azụ ka ahịa n'aka ahịa Chinasa NwaOru onwe ebe ndị ọzọ jere succeed Chinasa NwaOru ije ebe ahụ akụgbuo gị a ga-eji okpiri kụgbuo gị ịdịrọ mma ifochi iwe napụ ụmụ Ikechukwu ugwu ha ọnụ n'ala isepụ ụmụ mmadụ ọnụ n'ala n'ike isepụ ha ọnụ n'ala jide nna ha gbuo end their life of Maazị Ikechukwu ugwu ha ụmụ ya dị stranded. This is Ikechukwu ugwu. This is the man. This is the man called Ikechukwu ugwu. According to what I'm saying here, just a moment, let me see if I can locate it again. Okay. He died, when they buried him in 2024. Okay. Who was assassinated on 18th October 2024 in the presence of his family. We, the entire IPP family, Ada State, wish to observe in a special way a candle night to bid the late Maazị Ugwuoha Ikechukwu a farewell. So this and the Chinasa NwaOru, I think it's from Abda man. I think it's from Abda State or Imo State, I don't know. And Ikechukwu also is an Abda man as well. Now, what is the offense? What is the offense? He's against PM, of course, but internal problem. That's the same thing that I have been saying here. You see, some of these people, when they act, they don't remember tomorrow. They don't remember tomorrow. No matter what. At my age, I'm how painful the death of my father can hit him. How much more Mazika dobere? Chinasa we menka. We ended the life of that young man. Nike makanone kwezioku. Not na the leadership of IPOB X. Na how help the matter. They are not helping the matter. Gossip everywhere. Keronye bu gossip. Agunechipu bu this gossip. Anya wabuye. Agunechipu na Kuwait. Anya wabu all this gossip. Ne bugali everywhere. Oga harina gị na mma. Ị ga-anwụ ọnwụ ike Chinasa NwaOru. Agunechipu ị ga-anwụ ọnwụ ike. Achalugo remind. That is why to support evil. Just like what Masakano told you, people, you are supporting evil. This evil will somehow turn against you. I don't know about the man activities. Ikechukwu is one who always propagates for Chinasa NwaOru. You see it now from our own brother, the Chicks. Achalugo remind the world how the ex-DOS members and their media puppies tried to bribe me and you using yes, now they came to you now. And I'm plan with this evil. And I'm to talo. And Nwa-Ada Achalugo gene ka mu need ke ebunye m Diego nsi onwu bukwa ego. Ego gene na Chineke kpokwa agha oku. No, Oluchi Lloyd is just a confused woman. I don't even see her as somebody who actually looking for freedom, to be honest with you. You think you have no grade A. I forget that Oluchi Lloyd. I remember you the woman can. At Banjo Cave, happen that I woman. Only for pastor. For any Ogone Kunki, I know her in the online or not in person place. Which ego? Ebeke ego asi. Aman na mgbe ka na plan ihe a. Ogbonyeku Prince Darlington. Na video nyabia na actually bidoro nwunye ahia. He is a professional blackmailer. Yes, hello, you are there. Onye abu professional blackmailer. Dimma bini we meet here Prince Darlington we bido gwabia. Na ga bidoro nwunye ahia. Na ga ji 2 million cost do 1 million for ego na zidu ka okpala afa cost 3 million chete. Na ga ji some of amount of money bidoro nwunye Prince Darlington ahia. Na ga bidoro ahia nyakwuo kedu the business nwunye ga emenwu na for Prince Darlington ime business no the risky. Na nwunye ka ga set up. This is the reason why I always tell people
You see what Ogen and all the Eggman, all of them are doing. I don't wish death on anybody. Do you understand? That you disagree with your brother does not mean you should call for his or her life. We are human beings. Disagreement is inevitable. It is inevitable. Even in your family. Are you not disagreeing sometimes with your couple? It is normal thing. But you don't take it too far. To start looking for how to eliminate. Come on. All we want it, because when Sonny, our brother here, there's a comment that Sonny made earlier. He said that these are criminals that joined IPOB, hoping to criminalize everything. And when the money is not coming the way they expected, they will now want to use their position to cajole and destroy everything, built by mass Namorika. They don't care. Because since day one, their target has been fund, money. What I get, my interest. What will I get? If they want to approach you, they will start by telling you nice things that you are starting to get if you side them. That's what Achalugo is currently saying now. How they reach out to them, the same thing they did when they started attacking PM. Even that, as God may have it, genuine people who actually want freedom was around. They joined PM and begin to move forward. Despite that, do they stop? No. They still went to Finland with the Biafran flag, Biafran attire, waiting outside for them to call them in to testify. Then you now ask yourself, who testified in Abuja? Is it not the same caliber of people? Why do they put on masks? When they masked Mas Namorikano from Kenya to, if an insider is not involved, why do they cover his face? Ask yourself this question. Common sense, we should let you know some of those things. You don't need any soothsayer or prophet or prophetess to tell you what is obtainable. These people, Mas Namorikano was masked, covered his face. Why? We talk about him being, or they will cover the face because these animals shaped like a human being. Why do they cover Mas Namorikano from Kenya to Nigeria? When they brought him out, they covered his face. Why? Because these people were there. I have asked this question again. You remember before the kidnapping of Mas Namorikano, Mietala came out and made a pronouncement, placing bounty on him. Who collected that bounty? Oh, each and every will have that bounty, right? Really? You think they will just ignore that bounty? No. That PM, when they were trying to go to Finland, PM keep on announcing that they have sent not less than 5. They have made 5 attempts. The other people was captured. They are doing all those things for them to take the money back to place on PM. All these these are people that are used to break bank in Southeast that managed to find their way due to, Nigerian security force reinforce themselves and begin to challenge them and Bakassi boys and all that. So most of them decide to across the board. They need to go outside the country and they find themselves in places like Europe and Asia, so many places. Once they hear IPOB, another opportunity. What is playing out today? I'm gonna regret that we may not play this video to the end because of fundraising. So let's go. I'm not gonna talk much now. Let's play it direct. Imagine Obuna Prince Darlington na Lagos today. Hey! Ihe kali maybe. If Lezokwa Prince Darlington na-ekwute ọka ihe na-ekwie, ọ kala itichi ọnụ. So many of them efuru mechichala ọnụ taa bụ ego ka eji mechi ha ọnụ. Ego. Nke a na-akpọ onu agwọ na-ezogharị na Aba. Gịnị ka a na-akpọ asị na mmadụ abụchukwu nwa chukwu. Nke a jere nwa bụrụ nwaanyị ojighị ego je nụọ IPOB n'ụrịa nwaanyị. Nwunye mụọ nwa ojighị ego ji ego nni nwa. O ji utu ojighị ego. Ọ mara na ịmụ nwa bụ ego. Nwunye mụọ nwa na-agbagharị igo nni nwa problem. People ọ na-akpọ na-ayọ ego as in ha na-akpọ nna akọlụ. Now that's why I'm no as in the last time I yell ego, that's not blasted, yeah. Not see come and get her to go and look for work. They no longer give him money. That is a testimony. All the people organizing any data no man ego. Honey ne withdraw that's it. I got to go me. Ono man that na Achalugo so receive na ono man na. All the whole people
mmele organize na-enyeli ya aka ịma na onwe ka ọha ha niile akụchiene asị ha inyekwa ego ọzọ abụọ ngọnụ ọ bụ eziokwu bụ na ego but inye ego again abụọ ngọnụ and mbọgọ no. Wait, so Chinasa what is from Ngwa? Ngwa is in Abia State, right? So Ngwa, all on there and I hope I'm not saying this Yanni no. Because the guy is behaving strange. Why will he be doing this? Okay, like our brother here, Benchuk said that he used him so much. Chinasa used Ikechukwu so much and ended him. Because Achalugo started by saying that Ikechukwu knew a lot about him. That Chinasa was somehow afraid that this may get to a point that Ikechukwu may like to, disclose most of those things. And the best way to do that is people with the guy. Because that no way to go there or go to community or go there, that community will go the Libya. Why? Can they have a war in another community such a if you remember the men you go understand what I'm talking about. You go understand. And that is what the same tactics is what this man what he has done. Anyway, let's continue. Hasi Nwa-Ada Achalugo mbakwa na ha manyezi ego na ego nyeri na n'iyi. Ifuge. He asked me to come host with Ikenguru Ago. Maka ọ bụ na enyeli ego ahụ now. Akpụrụ Prince Darlington kpojeli Ikenga nya na eme video. Oh, if I can abo ekuto okwu ego mmadụ ego support sometimes. I like more. I'm not that I will reject it, but I always want to be careful because some money may come like what the Canadian call thanks for coming. You see this thanks for coming money sometimes you need to be careful. Like, oh, we go back to genuinely no problem. Send me your account. Send you your account. Oh, I'm today. I don't see you on my platform. We don't talk much. All of a sudden, send me your account. Oh, Maz, where are you from? Yo. Their target always people on the media. People in media. That's you see USB government. People they know they give shishi. If you think that have a guy, they will then they give you like you give me no. And that's one of the things that made me to feel comfortable with them. One of the things they will not come and diplomacy. Every time they're not getting that time now. No. Yes, we don't have that time. And that is the best thing to do. If they want to pay money, they will tell, okay, salary, we can give you this. That one is different. Money for these people that want to build Kaba, they will pretend, no, you are very nice. Mas, I want you to, when you are broadcasting, I want you to have, camera here, left and right, your light, everything. Okay, just take this one. The target is to tie you down. Once you, in the job, and they go, in the job, that's how they operate. DOS. And these people are now thanking God that the offer they gave to them, they rejected it. Imagine giving you 2 million for you to go and establish business for your wife. Not that you were going to return it to you, just waiting it free. What do you think? What do you think is going to be their gain? What do you think that's going to be their gain? They're not thanking God. Immediately after the declaration of Biafra, people from Camp reach out to me. No, Mazi, do you know this person? I'll give you the contact. That idiot tonight will not want that. Okay, the moment they reject about me, name me more. I did not do this guy anything. He started insulting me. That you remember when I those days that I will come live, each time I come online, I will tell you that I'm neutral, that don't talk about this, don't talk about this. I will just do my remember those days that I will tell you that I don't want to get involved. If you see push, they will not show me they will send somebody that the voice is not familiar. They will send it. Man say, yeah, do you know Academic Highness? I will give you the contact. Do you know what I'm saying? That I was just keeping calm to understand who is who. Look at it. Imagine if I follow that kind of advice.
Kita nem na mbena kita na guno na wash it the handshake. No, that is best thing to do. We must be careful because Kemal boy, it will reach Biafrans. Pure from like everything about them is very, very clean. They don't want to disturb you there, but they can love you, they can share love with you and everything, but they can never approach you because they want to buy you over. No. Even if you are talking to them and you miss yan, they will front face sharply. If you suppose, because these are people who actually want freedom. Imagine DPM. Can I go there guy get you a megudi? Ego can I one? Ego na de making. Obele 2 gemma 3 gemma. How much? So many things is left undone because of fund. So many things is left undone because the bike was should I be CRC? Okay, let me be maybe somehow I go get we bring it. I keep on asking, bring it with what? With which document? I come go put it in a briefcase. Pay for the whatever. AG Yao bread with the freedom. How can it be possible? You know, the basket pass to give me much can damn. Ndami will put a zone a bottle quasin or my mouth for commando de foco. It was a pass. Got my one and the same thing for this other game. They are different between boot and slippers. You have to prepare like a soldier if you're a soldier. So many things. Look at, they will be the one to mock you after creating different faction, different group to destabilize fund. They will be the one to mock you. Oh, look at your army. Oh, ragtag army. They forgot that even PLA started with like that. They forgot that it started like that. USB government is even the people that are USB government are these people can manage the economy. I'm telling you. Look at it. So how much do you know? How go today is fundraising. I even thank God that people are turning up, but it is not the way it's supposed to be. Because some people are very, very, skeptical about what is going on. Should I support or should I not support? Where will I be? What will be my motive and all that? But the main bone of contention is that you actually need to support and do something very, very important. Look at now, people from Yoruba land. Maybe I will stop even talking about what is going on in Yoruba land because some of them are bragging. I'm sorry. I'm very, very sorry. Sorry that we are going to cut this video, though it's almost at the end. We have spent how many minutes? Let me take this out. This video we have played to 1 hour 20 minutes, but the total minutes is 1 hour 50 something minutes, 54 minutes and some seconds. So 1 hour 20 minutes. I think we have done justice of the video. All right, you already understand what the video is all about because I'm trying to prepare to switch on for fundraising any moment from now. But one thing I want you to take out from this live broadcast, in as much as we appreciate the exposition and the necessity of this lady, we also want to appreciate that you yourself will do what you're supposed to do when you're supposed to do it. Because there's no time to check time. There's no time to check time. Okay, the link, please just okay, let me put the link for you. But we are not gonna discuss long time, please, because of the time. I want to prepare for that because I have not done anything to in preparation for the fundraising. The link is out. You can join us. Just make a comment, my dear. So as I was saying, you need to do what you're supposed to do in terms of finance. In terms of finance. Abaraka if what is Abaraka if what is the Benchus is here. Goddess, are you not receiving the link yet? Okay, please unmute your mic. Let's hear from you, Benchus. Let's go straight to the point so that we can have other things to. Yes, thank you so much, Mazikai. Thank you for all what you have been doing. This is, I said it last time. This is a lamentation time.
Lamentation time has begun. It has begun. You see, Okay. just one, you see that guy Ikejuku Nwaha, you know, these are the people Mazen Amdekano built. But in absence of Mazen Amdekano, this Chinasa Woshi change their mind and their mentality. The moment you disagree with him, then you become a threat to him. The next thing is, if you cannot be able to get yourself together, you just take it out of the race. That is his job. That accusation from Achalugo, it was absolutely correct. You know, the investigation, if the proper investigation is done, is Chinasa NwaOru took this guy away from the race. Because this guy was the guy they always use in Radio Biafra. This guy, this Ikechukwa, they use him so much to propagate every lies. That is why it's bad for somebody to support evil, because evil begot evil. You know? So immediately they took away Mazen Amdekano. This guy become their evil, their lie chamber. But now look at what it has cost for him. You know, when you are supporting an evil person, oh, sorry will be the name of that person. I'm sorry for him. Chinasa should know about the elimination of this guy, because he took many commanders, many people who didn't even want to support him. Immediately, your time is up. I'm sorry. Sorry. Okay, let me cut it there. Let me cut it there. Sorry. Thank you so much. Thank you. The goddess, please, 1 minute. Let's see, because of the time, I have 9 minutes. The goddess, are you there? Okay, Louis, let's hear from you. Evangelist Louis. Me? Okay. Can you hear me? Yeah, I can hear you now. You're welcome. All protocols observed. I just put a comment section that we leave the link because of this fundraising. Maybe when we will finish the program, because there is a lot to this. I just want to say, Achalugo, there is what we call genuity of the heart. You have asked for apology, and I have forgiven you too. Agbayalugo m gị. And ife a niile na-eme, I thank God. Onye ọbụla aka ya kwụ ọtọ. Lies might take time, but eziokwu mgbe ọ ga-apụta, ọ na-awa dị ka ọnwa. So I just want to use this opportunity to say, Achalugo, I forgive you. On this part, ekwu, eso gị wee kwụrụ ka anyị nụzia this agha. And to Simon Ekpa, your God is alive. All the people that fought against you, you are aware and they are confessing. Good, and fine. If other people will come out, I think we will make a great winning. Okay? So, because we get the program, then we will come in. Okay, I don't want to take much time. Thank you. Thank you. Hello? Thank you. Greg, let's hear from you. Yeah, Max, good evening. Good yes, to you. my greetings. Ya mara anyị na mmụta ekene m nwanne anyị nwanyị kwuru okwu. My goddess and yeah, I'm having my glass to read very well. But choose and everybody. My greetings. Ya mara anyị na this yes, it's true. Emas na kwarap n'eziokwu ka anyị gaa ebe a na-agba ọnya ego maka ihe na-abara anyị uru. Anyị ekene Chukwu tata n'ụbọchị tata na-asịkwa ya
Amaka mere Maazị Nnamdi Kanu Simon Amaka mere Biafra. Yes, enwere ihe kwuru Maazị Kai. See that now, and immediately that thing come to my mind. Give you a cool that thing when you started playing this Achalugo. Is that now not a Awasaga, but it's a pity, to be honest, that Namboy na Bangwere land is in a saga, no yama cotton con, no yama kuto kuna here, which Yahoo would the main issue. But the point not there when he kuto kua, na he la. Although when the right information from the one, I got a mobile where. But she, with all those things she was doing, she was completely out of the track. The wrong information with lies and everything. You know, there is one thing that is good. In as much we can be angry for anybody or for any person, but don't go to the extent to lie against fellow human being. It doesn't matter whoever it is. I mean, I'm angry about what Chinasa would there is evidence in situation of a killer. I will call him a killer. Even I'm angry about the there is evidence to show that he's fake and he doesn't want to be give account or give account of anything he's doing. I can call him that he is not accountable for anything, so he's not genuine. So he is deceiving Biafrans. And when somebody is deceiving Biafran, that means the person is a liar. A liar can as well be a criminal. So, but what they were doing to our PM was there was no any single evidence, there was no single correlation to what our PM was doing. So it's good when you are talking about somebody, whether you hate him or whether you love him, you try to stick to the point. Now, here with the man and here with the that is what the so-called Achalugo should learn. It doesn't matter whoever that is in concern. You be pure and judge that person according to his character, not what somebody wants you to say about him or her. That is my correction and my listening. For forgiveness, she is the only person among all of them that I can point out that she is pure and she have come out clean. And I pray for Biafrans to listen to her and forgive her if any person is having a grudge against her. That is my submission. Thank you, and we'll move. Well, thank you so much. Thank you. Please, my people, join the fundraising and keep your eyes on the channel. I'll be back very, very fast. Evangelist Lewis, I'm sorry. I'm not going to take you. The time is up. Thank you, my people. God bless all of you. Please make sure you join us. I'm going to start live in less than 3 minutes. Thank you and God bless you. Bye-bye for now.